Mamano udo yadro na mma n'ụbọchị nke taa aga m take some few calls. You can call in after meghere the stage, and the WhatsApp number now carry on the bottom. You can have my WhatsApp number there. You can call on direct line, you can call on WhatsApp. But because gina abo ga abadayeto the volume or whatever. Okay, because so right now we will be starting, and you get video very soon. Mama na you get video in about 2 minutes. The WhatsApp number remained the same. The telephone number is there. Please, you can call in anytime you want to call in. And you get Kubasara in here. This is the WhatsApp number. It's also a telephone number. It is 0049. Some say +49 151 455 1909. It's a German number, so you can call in. Ekelenem chukwu kike abịama. Ekelenem ndembo na ndegede. I think my voice is coming out because I can't hear myself anymore. Ekelenem hanine. Okay. Ekelenem Chineke. Ekelenem chukwu kike abịama. Ekelenem ndembo na ndegede. Okay. Ekelenem hanine. Asim Chineke ekelenem gị n'ụbọchị nke tata. I'm an opportunity to tell one nine working, the leader of the indigenous people of Biafra, the leader of the indigenous people of Biafra, onye ndị Igbo ji jemba, onye ndị Igbo ji jemba. You have to understand that you have I'm making me all freely, my own time. Always somebody has said na the meaning of, he said, your voice is loud and clear. You have to understand that I'm independent. I am an indigenous person of Biafra. You have to understand that onye ọbụla na-ekwu okwu Biafra asọpụtara m. Mewo Wazirike, mewo Asari Dokobo, mewo Uchemefo, mewo oke, ha niile anọ m n'ekiti ha niile as Biafran spiritual leader. And bịawụrụkwa nna ile anyị otu ihe na-eji eme na Maazị Nnamdi Kanu, somebody with the leading person in this struggle of Biafra, which is the one that speaks for our people. Onye the foreman, onye na-ekwuchite okwu, there for the best interest of our people. So I support him fully, the leader of the indigenous people of Biafra, Brother Nnamdi Kanu. At the same time, I love ndị ọzọ na-ekwu okwu Biafra na ụzọ dị iche iche, ma Uchemefo, ma Asari Dokobo, ma Wazirike, or whatever. Or any one of them were my enemy. Any of my brothers, my sons, and my brethren. I love all of them. As I speak, the leader of the indigenous people of Biafra, Maazị Nnamdi Kanu, no na harm's way, no in detention. Ị ga-aghọta na ndị Igbo nwere leaders, ndị Igbo nwere governors, ndị Igbo nwere ministers, ndị Igbo nwere ndị eze, ndị Igbo nwere ndị chief, ndị Igbo nwere ndị ihe dị iche iche. But Nnamdi Kanu with only one,
that has the best interest of our people at heart. Because all Nania when you put it openly, so Nandi will pursue one. That's why MG as a different spiritual leader and I'm a support Nandi Kanu fully 100%. And we'll be looking Nandi Kanu many. Right now on a prison. I can make criticize here. I can support here that I put on a prison. Ya wụrụ na Maazị Nnamdi Kanu nọ outside enwe ihe o kwuru na-arịa mma agmapụta kwuo oke motu m ji like ya iwọchi ya ha na-ekwu iche m na-ekwu iche ọ dị difficult ga ahụ ihe Nnamdi Kanu kwuge m na-ekwu the same thing maybe gị wọchi ya for the past 7 or mgbe m ga-ekwu the same thing wụ maybe ya wụ na ọ nọ na nsogbu ma make sure na ọ pụtara na nsogbu ya. So, ile agenda ya and plan ya na kem amachi. Onye na-ekwu ebe m na-ekwu ebe. Otu nji filie Chineke ji sị m nkwu okwu. Ugbu a ọ nọ na nsogbu. Ihe niile wụ ebumnuche ya. Ihe niile wụ ihe ọ chọrọ. Mmata his will, his thoughts. Aga m support ya. Aga m ahụ na ihe ahụ dịrị accomplished. Before ma happened, then mother call one in. I want to let you know something. I have known KANUNTA for getting to 23 years now. The first time I saw Maazị Nnamdi Kanu was, I think, last year, or 1 year ago, or 1.5 years ago. But I have known KANUNTA getting to 23 years. And KANUNTA has been my friend for the past 23 years. KANUNTA has been somebody. Na Munich, we have a lot of friends. I know na Nigerian meeting, from Nigerian meeting, Igbo meeting. I know all of them. Maybe 30 years ago, have gotten there home. KANUNTA was the only one among them that has visited my home more than twice. Ndozo, maybe 2 or 3, abela once. And we could only jenula yambo. And we came garanul or once. I got somewhere. And we go only you walk along jenula all my days in Munich. But KANUNTA wonye naganule yanabenulom monayama. And he's a man of integrity. KANUNTA might choose not to tell you something. But if KANUNTA will tell you, now, you might say, I should make working here because maybe only what I may make with the bullet. Enjoy your banquet, enjoy your banquet. But yaga exactly what you heard. Honestly speaking, IPOB member there 5 million. KANUNTA, the only first person who indicates yes, Nagama trust on that information on him. Because I know him, I know a man of integrity, a man that keeps his word, a man that iho barage, iho omeherono feel bage. And a lot of things I know. But ye meherano no bage na utu kan head. Which some of these people now own IPOB can't even put my trust on them. Oga Tomoto Nobi ka DOS and KANUNTA when understanding. Achọghị ka DOS filie na KANUNTA chiribe anapụ ha ọkpụrụkpụ anụ. Achọghị ka DOS filie na KANUNTA chiribe anapụ ha okporoko n'ọnụ. Achọrọ m ka onye na-ata okporoko ọ na-ata, onye na-ata ọkpụrụkpụ anụ ọ na-ata. I really don't care. Let them work together when understanding. Ha mara na DOS ha nọ nga ha gara ntị. DOS mana na KANUNTA enweghị onye ọbụla nọ na DOS ga-enwe 100% best interest of Maazị Nnamdi Kanu than KANUNTA. Me, Biafran spiritual leader,
onye m ga-trust final word ihe gbasara Nnamdi Kanu ga-awụ Kanunta, not somebody kpọrọ onwe DOS. I really don't care. I don't know them. Yari onye onye isi DOS, maybe ahụbe me na mwe na picture kama ama ha achọkwana m ịma, because anaghị akpọ aha m, so no need. Achọghị m ịma, achọkwa ịma. Ihe m chọrọ wụ ka ha work all together as brethren, as ụmụnne, ka their interest wụrụ one ihe a chọrọ. And concerning somebody na-akpọ, I may pick a letter. Concerning the sit at home, emere m interview na radio na BBC Igbo. Ha jụọ m ajụjụ, what do you think about the sit at home? Me elecha anya because amabe m the mind of Brother Nnamdi concerning the sit at home, and achọrọ m ịpụta bịa kwuo okwu ya nwụrụ na okwu m kwuru against his will. Masị ha na mam na achọrọ m get into politics. And we can say, oh, okay, but I don't want to do that. I don't want to challenge the authority of the DOS. Maybe I war hanala. At the end of the day, ekwesịrị m inye Brother Nnamdi aka, the nejila m aka, dọta dị ụlọ. And this broadcast na-eme today awụhụ ịdọta ha, ọwụhụ ịgba onye ọbụla ọkụ, ọwụhụ ịgba ụlọ ọkụ, ọwụhụ isi na asidiri na money, asidiri na money. I'm in the middle between all of them. Kanunta and DOS, let them work together as one. And him naga relate with somebody na Kanunta or Sabu. Kanunta cannot be Sabu. Now, Kanunta Nananego, that is rubbish. Kanunta, when the best interests of Brother Nnamdi ono Kanunta Kanu. Okay? So any gossip, and I gossip on Radio Biafra, on other platforms about Kanunta, become on forget ya. Kanunta, when the full best interest of Mazi Nnamdi Kanu at heart, and Oya one Mazi Nnamdi Kanu, which is both of them are my in-laws. Kanunta were my in-law. Nnamdi Kanu, my in-law, their sister, or my wife. I check him now. When black brown with DOS can weigh the best interest of Nnamdi Kanu than Kanunta and my wife and the brothers. But in him, children who can all together. Can you know Mara Ichi Anyochi? Can you know Ichi Anyochi? Years ago, when the first arrest, Mona Kanunta, by that time I'm in England, Mona Ojen 2 times in meetings. Bana log, Bana ba Mburu, Bahana Asapotachi. I was there. I'm there with Kanunta, with Ucheme for together. And I lo chog, Nina, Bani na Baram. I got on, but actually hijack a radio Biafra. Kanunta was there, stood together with Ucheme, and I was there. I looked there till 1 a.m. From there, Anyaga was there, party. Kanunta fought to keep Radio Biafra. So Kanunta can never be enemy. Kanunta can never be Sabo. Kanunta might choose not to share information that he thinks that he was asked not to share. But that doesn't mean that he's Sabo. That doesn't mean that he wants to overthrow his brother. He has fully, in fact, concerning Mazi Nnamdi Kanu, I wouldn't even trust DOS, but I can trust Kanunta, just to let you know. So I don't care. Manana, in my page, and then when the IPOB Nabia Barim, and then when the enemy of Nnamdi Kanu, at the same time, how on the IPOB na Barim, he's on Barima come. So Gorika, a lot of people na Barim, but at the end of the day,
anything will always come to pass. Check my prophecy during the time of the first imprisonment of Mazi Nnamdi Kanu. It came to pass. And if you let me hear prophecies, my prophecy will pam. You can't beat that. Chineke dominant in this struggle in a strategic place because spiritual supersedes the physical at the end of the day. And they abuse Chineke rather than carry out with humility will be mal. Yimpu bianga ta wo ishi imeka no matana Kanunta and DOS handing over our brother. Achom kahana together. At the end of the day, we cannot achieve anything without peace. You don't know it. Unity. Achom ka Kanunta ba DOS woko. Achom ka DOS ba Kanunta woko. At the end of the day, I trust Kanunta before DOS. So but can work all together. Now, all the normal two Mejibana Upioboke. Or you can see any information or whatever. Or maybe more zebra Yoji or something better Yoji or somebody want an astral projection project here. There's Yoji and Yoji Erute in the DOS and the same Oja Erute Kanunta at the same time by the same vessel. The DOS should carry out the instruction of the leader of the indigenous people of Biafra. So if they fail to carry out the instruction of the leader of the indigenous people of Biafra, then they are the one that all of your anger should go towards, not Kanunta. And according to my information, him them now tweet and newspaper publication, the tweet on newspaper publication of Kanunta was done yesterday. So that means I would name Oji Ewete. Oji how yesterday. So Elaine Hemene DOSG Oji, the same Oji Kanunta Wetre. Henwetre, they didn't Radio Biafra one again, oh just about Facebook and when you 1 minute. But I'm going here, the leader of the indigenous people of Biafra. The word and the command of the leader of the indigenous people superseded DOS. Ndi Igbo ana-ege DOS ntị. Ndi Igbo na-ege Mazi Nnamdi Kanu ntị. And the instruction of Mazi Nnamdi Kanu supersede DOS. Onye wu DOS? DOS ọ gịnị? Okwu ya wuru na ọ nwere otu eji nwee astral projection. Ọ bụrụ na ọ nwere otu mmiri ji baa na opi ọgbọgịrị. Ọ bụrụ na ọ nwere otu o ji ezipụta atụ phone, make call or gay or maybe somebody arọ nrọ eji oji ya wuru na the leader of the indigenous people of Biafra nyere instruction to counter the seat at home. Ya wuru the last minute. Ya wuru na ndị Igbo chọrọ ije atụ nuclear weapon to Russia. Maybe Mazi Nnamdi Kanu asị ndị Igbo ga-atụ ụnụ or ESN ga-atụ ụnụ nuclear weapon to United States. Oru 1 minute a ga-eje press the button. Mazi Nnamdi Kanu ọkpọrọ na prison ọkpọrọ everywhere or maybe atọchaga ya asị okay ka ya stop what they 10. It doesn't matter. As long as Mazi Nnamdi Kanu enyere order say stop this thing, the DOS should stop that rubbish. Because the Igbo people don't listen to DOS. The Igbo people takes command from Mazi Nnamdi Kanu on only what he says. And the only one I recognized is Mazi Nnamdi Kanu and Ihokwu, not DOS. DOS is nothing. They are nothing.
Everybody can open radio in 1 minute. I can open my radio in the next 24 hours. Radio apatala. Even day Radio Biafra, Germany. Radio means nothing. The only person in the Igbo one Nnamdi Kanu, not DOS. And then Nnamdi Kanu your instruction. All on your instruction. And maybe you're going indications knowing the instruction. And all of them had it. They should follow the instruction and shut on issue. Iberibe ha mishono nyenu kwesiri gente the leader of the indigenous people, not stupid DOS. Iberibe. So at the end of the day, KANUNTA filiana, the order of the indigenous people of Biafra are not carried out. Then last minute, Yaga tweets what the order is. Because all the order carrying out, I see KANUNTA, the right, che time, amambo this instruction, amambo maybe angel brajoji, amam, maybe an extra projection, amam, engineer kunya wachom ka somebody say na k because I'm sabo in this place. Then honey I confirm, yes, now this thing might come from the leader of the indigenous people of Biafra. The instruction will come from the supreme leader of the IPOB. Then who the hell is DOS? When you had DOS, who gave them the authority to challenge the command of Nnamdi Kanu? Nnamdi Kanu saying, don't shoot the nuclear weapon. They should not. They don't say, because anya because anya shapashana trazani, because anya sorona isha. No, pull back. No matter whatever the reason, or maybe no more what a gram no that region. Follow it. Man no senano low the command and control, and the command and control, and a command is no Zufari, Neclem, DOSC Beribe. At the end of the day, KANUNTA was the only one that followed the instruction of the leader of the indigenous people of Biafra, not DOS. DOS was trying to, were not taking instruction, and fully they knew that was instruction from Mazen Nnamdi Kanu from prison. So now, ele onye ana now. Here many 2 times. Mazen Nnamdi Kanu instruction concerning the account. DOS name na bayoko. You know, 1 month Nnamdi Kanu na prison. Bravo. The second one, the second time, Mazen Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra, your instruction, DOSC Beribe, na bayoko. 2 times. Ndai POB, who are you loyal to? Mazen Nnamdi Kanu or DOS? It's Mazen Nnamdi Kanu. His orders supersede DOS. Instruction here supersede DOS. So we got am I under the condition of the instruction? Which under condition of instruction? Instruction. Mo angel with the instruction. I want to know the fully persuaded na angel who be on behalf of Mazen Nnamdi Kanu. Here we bench pattern. Here according to somebody the independent layer on 2 sides, getting here. No Chikotaya. Nnamdi Kanu supersede DOS. Nnamdi Kanu near order. Last minute, near order, say pull back. You should pull back. And near Hona Makihi Neji Ngojo.
No hemorrhage pull back because he pull back, yeah, a bushy or something. It has not come to that. We are not in that situation. Then we will make decisions. But then when a tactic, diplomatic strategy, or humanitarian reason, for this purpose. Now, the courts did not bring Mazen and the Kanu. DOS, we were near order. See, this Monday, again, we sit at home and other subsequent Mondays. 2 days later, the lawyers of Mazen and the Kanu, Ejen, Haju, Hagahozo, Emehalao. The police. The police, the GN. DSS, Emalao, Abiahoma, brother and the Kanu. Yotra, making here. And you have one. You one get out on your Danny Bay. On your Danny Bay. On your Danny Bay. A threat to Nona. DOS Adhana. Nyag him, Mepono. Laya, Dana. Okay, based on Naimena Halao, a Jehu, Mazen and the Kanu. Nyanyukuru, I get pulled back. Honorable. Then they didn't make that decision. They still continue on what they said. Then was to Angelo Jubia Gioji. Now the leader of indigenous people of Biafra, Angela says, oh Angelo, okay, and they confirmed no instruction from the leader of the indigenous people. Who the heck is DOS? I believe last minute. Only Nonga. So DOS so Mazen and the Kanu. Mazen and the Kanu. I don't recognize any DOS. I only recognize Mazen and the Kanu as the leader of our people. And all Naheme, all DOS get choose when you get spacid and the Kanu. Nobala Imukra Boa. Or Hage you choose when you get take his place. Tell them this thing. Honorable recognizing will not be there. Tell those boys that thing in the DOS. So Mazen and the Kanu instruction, or through Angel, or through Onedibia, or through Alpha, or through your they should pull back immediately. I think maybe I'm gonna have 5 days to pull back. They did not. Maybe I'm going to have 4 days to pull back. They did not. Maybe I'm going to have 3 days to change the instruction. They did not. Maybe I'm going to have 1 day to change the instruction. They did not. Then KANUNTA is the one that is loyal to Mazen and the Kanu and not DOS. Ndibo, I want to make it clear to you. Today, I, the Master Prophet, concerning this issue, concerning number one, the bank account issue, the bank account Hana operating, and this issue of sit at home, KANUNTA is the only one following instruction, not DOS. DOS are the one trying to do otherwise. So I don't know who you are following. Do you follow DOS or do you follow Mazen and the Kanu? Now, you can make a call if you want to call. But please don't call here to tell me that I shouldn't talk. I shouldn't bring this matter up. On your she may walk there. On no nation shows. She walked in and said, Mapule. On your brassing Mapule, my cut off. Actually, with it, understanding. And that Junga Jigo. Nnamdi Kanu and the DOS alone supersede each other. It's no DOS, then Biabam, Nnamdi Kanu. Do you follow Amama on your balancing a yaw issue DOS? I don't want to know. I don't care. I don't recognize them. Mama Udo Chukugoziege. One Chukugoziege Mama
Chineke gozie. Aha go gini bike woliwe. Okay, ezumezu na akụkọ. Ngwana ka nwere yota ya dịrị gị na mma. Biko the command of Nnamdi Kanu ma when jail with Roji or anyị achọghị I don't want to go into otu information ojibeta ma o dibịa gbatara ya n'afa ma o prophet kwuru the intent, it doesn't matter. Now ọ bụrụ na enwere otu eji nweta ihe mere ni asị na the leader of indigenous people Biafra nyere instruction ka cancel the sit at home and you gave were ihe the osikwu ka ọ the law of indigenous people Biafra. Go ahead, my brother. Yeah, first of all, I'll be in this struggle. Jusado da jujum jorogi before get German politics. Elo nya agreso. Owu DOS ka owu Nnamdi Kanu. Gisago ga struggle. I'm listening. The fact is that now onye ndu the ultimate of the decision here. Yes, or decision onye ndu. Thank you. Decision Nnamdi Kanu. Nnamdi Kanu ka mo afu media we patawa. That is perfect, you know. Yeah. So yeah, we eventually poor, no, and we eventually poor. No, the truth come on at it. Or the not equal the truth and do the truth. Okay. Okay. Abia in this struggle now. After our own was supreme leader, the next group DOS. Fine, that's not a problem. Well, no, the DOS, and that DOS. Oh, you need to replace that DOS. That DOS. Nuclear power. We see that now. Actually, I wanna follow. We should take order from DOS. Okay, good. No, what you need? My dear brother, you could get the correct, but Yawurona, onyendu the instruction DOS. DOS aga person he carry out that instruction can person he simba can you make a different thing? Yes, the DOS could carry out. Then why is that Mazen Nnamdi Kanu just machine account? DOS would request the same account no flow. Mazen Nnamdi Kanu here the car or whatever to information I don't mind. Near instruction she can't add this sit at home. Why is that they did not do that? The master president can be let me let me air my view. My man team about 2 minutes. 2 minutes. Okay, thank you so much. Yeah, KANUNTA KANU. I love you so much. In fact, what you going to do this problem? Yes, that is the people no family business. I don't like that word, family business. I want to say that they have family score. Yes, it's well understood. Then now this slogan anemia, only family struggle or indigenous people struggle. And I want to only now half law. The next one DOS if put the then DOS, but still on your yes, I don't have so all that no way instruction of Pulago, only do with the which a lot of mala and cannot about DOS. Then DOS KANUNTA DOS. On when Bongo town, Yemsina. No, I asked him all okay. Okay. Yeah, if then all that no is something like that, or would that now DOS that instruction of KANUNTA for me personally, KANUNTA and whatever right or collaborate on media. If you know this thing DOS you can now cancel here. No, but don't worry, you can see that now. Now this question are passing from one here to same this thing. But Nigeria is insist. Oh, but all that is a cancel lawyer. Okay, come to Yes.
the account Hanekuna England. Do you believe now the instruction of the leader of the indigenous people of Biafra to cancel that account? Yes or no? Ema, yawo nema, gasin nema, yawo nema, gasin nema. Kamona get pakorita as one na anyo kwa no because mona get to make that account. For me, but him to go to that him to go in one idea ma or instruction of Mazen Nnamdi Kanu to close that account or not. See, got him na one idea. So it was an idea. Ma, is him no or yes, the mama him ga as I before God continue because okay, it is the instruction of the leader of indigenous people of Biafra to close that account. So your instruction, and why would DOS counter that? Okay, now. Now, everyone know now. Only lawyers will have access to that meeting. Mama Joga Jones. Okay, get them. I love you one. Yawuna ikezie. I'm not speculating. No here manene. I chonk on me say no here manene. No we here manene. Because yawuru na maybe lawyer there. New information say na you from Mazen Nnamdi Kanu no say machine account because of nene anya adding signatory to it. Ya will know instruction of Mazen Nnamdi Kanu. Okay? Now the lawyer agwa DOS kwakwano kanunta kwakwano nene anya DOS ekwesịrị ha is support the account or not. No, master prophets get when hello. Chineke. No, in an even one bikono. Monagi love from Mazen Nnamdi Kanu. Ajuju simple. Yes, any source no here do pass it out must be obeyed. Now it is the order. It is the order of the leader of indigenous people of Biafra. I can stand with that. Now here instruction here. Apas the see. I can't turn. Nene are not signatory to it, and Mazen Nnamdi Kanu trust Nene even from prison. Any instruction and DOS now apparently the same account or them on his reason. So that means they are now countering the order of Nnamdi Kanu. 1 minute. I will give you your answer, but gently, you allow me to explain my okay. And anything in as much as IPOB is concerned, we should obey people. But make I say that not only pass that instruction. Okay, now in this case now lawyer. Okay, now can you say now for example now maybe 2 lawyers only recognized. Okay, the lawyer maybe for example lawyer Jane Miticha Brunand would phone bossy. I just now put na the instruction on you or say account na now say account na America not the ma na ascension on me. The same lawyer agwa DOS, the same lawyer agwa kanunta can't at that time. Agama support you. Agama support DOS. But in this case, all the other way. Nnamdi Kanu, your instruction that account to any account aha neneyanya na anohunanya neneyanya na-enweghị authority iwepu idome monitor control na account should close. And here with the instruction of Mazen Nnamdi Kanu, I think probably it is. So DOS now okay now or before even from prison lawyer but DOS or see
that account machine DOS or question if follow instruction or not. Well, No. For me, DOS follow the instruction. Then and they did not. And they did not. They did not. Number one. Number two again now. Nnamdi Kanu any order to stop sit at home. They did not 2 times. Thank you. One day. Chirika Gozi come. About other people. Tell you 1 minute. 30 seconds. 30 seconds. Go ahead. You have it. 30 seconds. Even stand is that no? Yes, thank you. Only order. We should obey the order. But guys, no that order. One people only pay the same thing. Oh, yeah, but I mean, okay, you are right. He na covered the reason. Onye ga money more ya in order or not, but ya wuru na I trust Anamabia. I want to look like fake or some people. I thought to go suddenly. Even at you big maybe na you did know and we didn't know yeah, but we should try to I don't know then they take order from now DOS. And I will not have every support. I have no problem with that. For me, DOS is going here. Actually, in one nanya. But Yawuzie na one nanya nye order, nye instruction, may hota. He personally make different thing. And the that is question mark. One lawyer pota say ne ejene Jenhoma Nnamdi Kanu or DOS jeha ojiri ha e question ha you believe it or not. Yeah, but most of the issue most of the messages from lawyer from police their Twitter handle. And for that from my brother, are you a member of DOS? Are you a member of DOS? No. Then they will not call you. They will not guarantee. You are a member of IPOB. Lawyer will not call you. Lawyer or in the DOS. Then lawyer I turn up aside whatever you see na social handle, but maybe on your instruction. Those or principal officers, maybe KANUNTA, one day concerning all those issues. Okay, and one day, a lawyer called my wife. My wife went with the phone, Jimmy McAdam busy. And then it discussed. Le kwenye obronye, le kwenye osime, le kwenye osime, le kwenye osigime, le kwenye osigime, le kwenye osigime, le kwenye osigime, digide akukwe jinono. My wife asked him, I don't believe this lawyer. Nelo to my brother Gejeji, Odroji. Oh, we're full confident na the lawyer wagaya in here, the leader of indigenous people of Biafra. And in any way, Oshi Otu Kawani Jimechanya. Because I trust the lawyer. Or when any reason, he said, maybe lawyer. So, lawyer or DOS, see her, stop that bullshit. Stop that account. DOS, because they stopped the account. They did not. Mazen the account in instruction. I'm not talking now. Instruction. You could put the same thing. It didn't straightforward. Mazen the account instruction. It is final, and he did, and they did not obey that. People who went to before anger or who went to then this message goes to my brother KANUNTA KANU. I love him so much. My list go take more go Nnamdi Kanu. This is 2017. Okay. In fact, take police that young man take. I love him so much. We don't want to let you Eventually, there is that. He should try to, respect DOS because all onion do take. I have no problem with that. I make it clear. Yam no bedi kwenga, mono here, or get him later, or get I have no problem with that. He
He should listen to them. He should work with them. He should respect them. But in a place which the leader of the indigenous people of Biafra instruction, they didn't execute it. They 1, they 2, they 3, they 4, they 5. They didn't take that instructions, and then put that 2 there. Then I can say no your job. Thank you for calling, Mama. Yeah, thank you, Master Prophet. Mama. Can you wait from a call from Malaysia? One name Mama Ijuko Udobia. Mama one name from Malaysia. Oh, chere me wop my earpiece na ganantem. Bike weliwe. Anyway, the leader of indigenous people of Biafra instruction. DOS okwesiri ifolo ya kwa kwesiri simba na you want another agenda. Master Prophet, can you for the last caller? Regarding your question. It is very simple and clear. I want you to give instruction. Oh, chere the okay. Go ahead. Instruction and DOS and J carry out. I want the DOS Agala against the ethics of command and control. But in this recent case, now, or in the jurisdiction of KANUNTA KANU, you understand? La Kantawa or Mawa DOS is there. For me, in my own opinion, when our leader comes out, all of us are punished DOS for not obeying his instruction. Okay. Or would be or very KANUNTA. There is confusion. Okay, I know you. Okay, Yauna Mazin and the Kano, Yauna Mazin and the Kano, other ones about the account. They did not take the instruction. Yeah, also they did not take the instruction. That means that's a problem. If that there is a problem, and that problem or the KANUNTA, in this case, the recent woman who are now have to take account because I'm following the trend of your topic now. You understand? Or during KANUNTA, because KANUNTA is just a normal IPOB member. He's not a principal officer. Okay. Ichena, Orona, Ikezie, a lawyer, Jane discuss all with the leader of the judgment of Biafra. Yes, you see, Master Prophet in here. See, lequele. Near Podrin here. Ichena. Na because of DOS na ekunye also na ma ga ekunye ha osim lekwe according to the information lawyer borom lekwe ihe lawyer kwuru so isime ekwukole ihe nke sim just happen because of DOS nwere their own agenda onye chere kọwara. Okay, in the situation I will need to go direct. Yeah. Yes, happen go to direct now then possible. Ya no change joji sim gba me here sim biko lekwe information na-enye gị biko kwuo ihe ọsịsọ because ihe na-eme or maybe gba ha ka ha kwụsị ihe because ọ na-anị gị the only person ọ kpọrọ aha ka aghara ịmata onye ewu or whatever so you name that information now so now DOS na-eme ihe ọzọ ichiri gwa m na oji ha o jiri m na aga m ahapụ ya otu ahụ soro ihe DOS kwuru. Master Prophet attributed in 2 ways. You understand? They say if they always Yaga people or didn't share DOS. In the always when the only guy that is equal, only you guys is by DOS. And in that situation, Yaga the DOS are joke. Then you have to return back to him and tell him that. So that means each and men we can epota who is Adia Mama Lecujo Gende, Nanda here make a guava in Yoko. Each and a maggie put her. This time here in your own power or position or so can is the
You understand? All this is because you're acting now on your own authority. I'm not here for one. I'm not here for one more point. You understand? Go ahead. I need a logo, our leader, Onye guy, and when you look at no boy, you understand? In his own way. You understand? You know, the never hear all the make I want to look at that. And if you ask me where I am over in the Biafra, the never hear the make Onye guy. Okay, thank you. I wouldn't hear Argentina DOS only DOS and if DOS a man here only to share and have again here how are you see that become much only then KANUNTA should just keep quiet or go back to only to see the player should play but to help him there. Obviously, all the only do a reportage, or through other means, also blood should use the DOS for this thing. So thing. You understand? All thoughts of it. So that is my own opinion. Thank you. I'm here. Okay, I'm for John. Chuku Gozegina. Thank you for calling. Thank you. Email. Thank you. Bye bye. Oh, please let me take my WhatsApp out of this place. Mama, somebody na po. Hello? Mama. Hello? Hello, from Berlin. Oh, one day. I follow the program since. This is can contribute to. So you know actually go now. No, I will remember of IBOB, I will make full support of Yan. The thing is that now, a Kurana. Namdekano ekugo that na actually I'm after here. Nandaga no ku ha wonde DOS. So Namdekano when one year na abo KANUNTA KANU or when 1 year na abo Onola. Anya ma hoda one. Ndai market a wonda na abo DOS. So more no my own stand level because more other around with the crowd. The DOS is at home. Yeah, I think was a limit because if you do conviction now, because I'm not one name, you one name as the KANU, but we don't want to know that because we are not the KANU for the Biafra. You want to we put it there. Now we have to remember who getting that say KANU do her. The KANU Google Kaina and the DOS. So I know that I'm answering until I'm the KANU. So open house another law. It was a respect here because we are KANUNTA KANU may the confusion. Confusion they believe. Only so. Now we have family cabal. Now we have family. Now we have Biafra money mayor. So that's my own point. Okay, but I'm joking here before God drop. Ya wuru na Maazị Nnamdi Kanu ji oji to DOS gwa ihe a ga-eme, for example say ha na akaụntụ ahụ ha close way ekwesịrị ha continue na flow to that account, yes or no? Okay, nna anụ maka ihe gbasara akaụntụ sikwa akaụntụ asịrị onye nọdị a mgbe mmadụ gani kwuru onye nọdị a onye Nnamdi Kanu onye he is incommunicado. Nobody can meet him apart from his lawyers. So that is ihe m kwuru ya wuru na lawyer ji oji. Ya una lawyer Georgie say lekwe ihe o kwuru na emechi that account on ihe mmenene. So ndị DOS ekwesịrị ha ịdị na float with the account. I was separate these two things. This account the ihe gbasara ego ndị be anyị gbasara ego because ihe gbasara ego a na-ekwu online. Ya sịkwa na onye ka mepere account, onye ka mepe account, onye ka chọrọ iri ego, onye ka chọrọ iri ego. Deti na-abanye oge ihe ihere. Nwanne ihe ajụjụ asị ka ha onye ajụjụ jụrụ m izat na ya wuru na ndị DOS kwesịrị irubere Maazị Nnamdi Kanu isi. Mana onye sị na onye Nnamdi Kanu kwuru onye nọbịa sure na ọ sị so that so that means it trusts in the lawyers or one lawyers is George. So that means it trusts him. Hello. It's like in a minute.
ihe na-ekwu izat na lọya na onwe ya kemgbe nna anya ya ntị n'okwu lọya pụtara na online ọ na-asị ndị mmadụ na ya nwa jee mite Nnamdi Kanu na ha agaghị ekwu okwu gbasara IPO na ihe na-ekwu okwu ka e ga-esi ekpebi ikpe. So kekwadị ka ga-esikwa pụta na line na-asị na lọya asị na akaụntụ so that means I believe in all those things because I believe ụmụ na lọya ga-abịakwu okwu gbasara akaụntụ IPO online. Enwe diplomatic thing ajọsụrụ somebody who yeah abekete ndo echipu na esi adị ama ma lekwe ihe na-emene ya sị ha biko lekwe ihe ahụ eme ihe ụta so iche na aga enwe ihe agaghị na-ekwu naanị oteji agbapụta gị oteji eme ka oteji eme so aga enwe information enwere ike na-abịa na-apụ onye na-achọ ịkọwara m. Okay, ka nkọwara gị sọntụ na ama m na-ewu ọgụ nwoke Nnamdi Kanu otebe aka bido na-esoro gị mana nna m afa gaba m ewu ọgụ bịa nwoke mana the thing is that na Nnamdi Kanu gwala ya okwu Nnamdi Kanu nọ n'ime Nnamdi Kanu amaghị the details ndị DOS ọwụ na onye mepere DOS ọ kwesịrị ịsọrị trọst ha so ha nwa na onwe ha nọ outside o nwere ike ha wegago na bank hụ ihe na-emenu o nwere ike ihe ha chọpụtara na-emenu mụ amaghị those things so nna gwa ihe na-esi na o nwere ike mebi weto and o nwere ike ya ha nwa na onwe ha enweghị agaghị agwawo Nnamdi Kanu exactly ihe na-emenu maka ihe ahụ financial documents onwe ka ha ga-eji sendịgharịa kọwagharịa ihe mere ha ji mee ihe ha mere ha nwa ndị DOS awụghị okwu onye ha nwere ike anọdụ n'ala so oke agaghị akọwawo Nnamdi Kanu ka ihe aka si mee this is their own decision ha tekere ndị mgbe Nnamdi Kanu ga-akọwara ya information no ihe gbasara bank account pụtara this boy declared in 3 days after Maazị Nnamdi Kanu nọ na prison so ichirekwa m na this information na maybe ichirekwa m na just 3 days ka ndị eji mata na enwere ihe ọjọọ na-eme ọwụ ihe ụmụ na ihe nke wụrụ a conspiracy. Nwanne ka nsị na-agwa gị dịsị na onye isi ka mkpụmkpụ obi no ebe ọ sịrị ihe tọ na Nnamdi Kanu sị na anyị trọst ndị DOS anyị kwesịrị trọst ha na-eme ihe ha kwuru finish onwe ihe a na-ekwu ike amịkwa ekele ihe ahụ ya sị anyị mee anyị mee because KANUNTA KANU pụta na asị this one ụmụ akwụkwọ dị KANUNTA KANU achọghị m ịma ma nwanne Nnamdi Kanu ma ọ bụ nwanne achọghị m ịma ndị ntị na n'olu ha ndị DOS Maazị Nnamdi Kanu ka n'olu ha so mmadụ bịapụta na asị na nke ndị DOS kwuru agaba ahụ ọ wụbute confusion nwanne simple thing m na-ajụ gị ọ wụrụ na ejiri oji si ha cancel all the sit at home ha ekwesịrị cancel ya yes or no? It doesn't matter mgbe a nọ ya ya wụ na ha nọ ya nwanne amakọtụ gị ọf na biko ka mkpọrọ jump that again ya wụrụ na let's say ya wụrụ na ha nọ na ya Monday gara aga or maybe more 1 day more 2 days more 3 days ekwesịrị ha ịkarị the instruction yes or no? Wait, ka ndị nwoke ajụ ụfọdụ na-asa gị ajụjụ lee ka gụnwa si mara na Nnamdi Kanu si na akaụntụ ọrịa akaụntụ the sit at home lee ka gụnwa si mara ịnọdị a ajụrụ m gị asị m ọwụrụ na so saa m ajụjụ on behalf of ọwụrụ na o nwere ka ọwụ eziokwu nwike were nwanne ọwụrụ na onye Nnamdi Kanu kwuru ya ọwụrụ na onye Nnamdi Kanu kwuru na akaụntụ ọrịa ha kwesịrị irube Nnamdi Kanu isi. Thank you. Ngwana ozone ọgwụchana. Mana ka mụ akwụ ka mụ nke m. Ikwuchana ihe niile. Biko e nwere. Ekwuchabe just nye m 1 second. Ihe chọrọ ikwu is that na because of na KANUNTA KANU kwuru another thing ka ga-esi onwe m si gị KANUNTA kwuru. Asị m gị ya wụrụ na enwere instruction. Ọ wụrụ na maybe he has speculation. I help you with this confusion. Let's just follow DOS. Nnamdi Kanu said follow DOS. Let's just follow them and stop all this confusion. Ihe m jụrụ gị wajụ ya wụrụ na maybe ihe a na-ebute confusion. Mama, let's take another one. Now, before somebody say na lawyers, well, I'm not the prophet the lawyers are talking about. They're talking about those prophets they speculating na egidere ya na nwaanyị na ụmụnwa sabo prophet ndana. It's not me.
So before they with the information and maybe here, mana him. Okay, all your members donate this rubbish you comment here for a long time. So I am not the one they are talking about. They are talking about those people now. Potahasi na mana na nene musabo onye musabo. This is the ones that they are referring. Thank you, Mama. Hello. One ya drege namma. Ele bisi napo. Guten Tag. Guten Tag. Because brother. Him na Joe. Ya wouldn't want instruction. Ya wuro. Asiga him 100% name winning. Ya wuro name winning instruction. And you say cancel law. The sit at home. DOS. You follow the instruction. Yes or no? Onya derenya kushiri kwa DOS. Onya enwe ya wana DOS. Kushiri kari out. Iyem joroge ya wuro na. Brother, check and what I was never confused them. Ajuri, he doesn't want to ask. So, the problem I want in our label. People now say, we love Mazen and Kanu, we love Mazen and Kanu. And with the instruction, they will not carry out the instruction. As here, close that bank account. The same bank account as here, machine, we have a push. So, I don't know, my people, Haneso, Mazen and Kanu, Haneso, DOS. In fact, you actually can work all together. My DOS, my KANUNTA, let them work together. Yes. If I am at the table, then I don't have such instruction. Even if I do a big task for even a BBC news because the news. I don't have such instruction because we find go. Lawyer for seeing on that BBC news and No. Yeah, lawyer got aputa. I'm not 1 minute. I'm not saying no. As I'm all when this kind of information. Yeah, lawyer got aputa. Yeah, lawyer get cool. My client, how they am, okay. Where the information no here specifically for indoors or where not share in a public domain. No, it's not done that will happen here. It doesn't make sense because no. Okay. So now, yes, they sit at home. Agana, or na and instruction to cancel the sit at home, no matter whatever the reason may be. Only one instruction. This issue, but I like your program. I'm not doing your program. This issue is it. On the other hand, follow this instruction from the KANUNTA presentable DOS because DOS is a group of people. Okay, I agree that. I agree with that. Fine. I agree. But DOS, it take instruction. Yeah, what happened? Instruction carry out of time, no matter I don't worry. If I Mama, one day, okay, before. Yes. Oh, my master prophet, take him. No, all instruction from Mazen Kanu, DOS, a question, carry out. 100% how to carry out. DOS to carry instruction, Mazen Kanu out. Okay. Especially people on somewhere.
because I'm not having reason. All you need that instruction. I'm not having condition here, born. That is one thing. This happened here. Now they got out his instruction. Okay. Yawuruna, I don't want to say 100%, not I'm sure, but I could say that, but I don't want to say that. Yawuruna, let's just say, now Mazinand Kanu say, that account in America, Nachomka account on our shame because then a signature. I said, let's just say, Nanan Kanu that instruction and the non to them through somebody. Let's say, hey, person, you obey what you hold you go, okay, person, it didn't make happen here, Hanen. Like even about the kind of giving instruction. Only has instruction, always the more generic instruction. How to actually carry out. But in this case of Nana, Amara Wayo, she is the sort of finance minister, IPOP. Amara Wayo did no signatory to our account before. What possible, all these things possible, even here can take care of before because among only my head to go. Yes, yes. So you mean now we have to see for the sin. As somebody in charge in the man, there's one IPOP. Among why I only disconnected to our account. Among only also when he disconnected our account over here. Who again? I don't know. Yeah. But the other over here, big flop of all mistakes over. Thank you. Thank you. Oh, walking. You couldn't joke. Him to couldn't joke. I charmed the politics. Just simple thing. You couldn't joke. Only here politician. I charm politicians again. Him to somebody got who joke, gave with joke happen. Than it is sentiment. Chineke goes the other man. One. Thank you for calling. Go ahead. You are going to leave one and KANUNTA and the DOA. Really, KANUNTA is a member of IPOP. So, instruction our leader, we need to may announce to the general body of the DOS. KANUNTA email instruction. One thing, KANUNTA never instruction, nobody will listen to him. Nobody will obey. Nobody will carry out his instruction. And which, or being supposed, any instruction on a gavel sort of bringing confusion. So I believe nobody not any instruction more through lawyer. Oh lawyer, I'm done with instruction more only through his lawyer, and his lawyer will then call the DOS or whoever. This game almost get in touch to them. Deliver the message to them. When going for KANUNTA as a brother, I think that should be private. Because when you a discussion to his brother, that's what he went to your own wife. One. Here na come here. My him choro ka ha na work together. Exactly. Him choro KANUNTA. Here wokwa him ga gwakwa ya privately. Him choro ka KANUNTA na DOS ka ha work together. Him choro ka DOS carry out the instruction na the KANU. Because at the end of the day, for me, I don't recognize DOS. I am recognize the Mazin and the KANU. Mazin and the KANU near instruction. Mazin and the KANU near instruction. They're supposed to do it. Utoji Jiwa. Now, Yawuruna here basara this sit at home. Let's say now I have the information on Monday. I'm not saying not that day. You see, I don't want to say anything. Let's say now on Monday. And then he take it. Facebook, my announcement. And when you take it. So, Monday, today. No. No, I said, for example, on Rona,
instruction last, let's say, 4 days ago. It come on air. See, or maybe I join use no name doku. I join use Sinamaz and that we have evaluated in here and blah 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 blah. Now you may decide to say, can you call off here because of this reason, because of that reason. The second law of this protest, sit at home. I don't know this enthusiasm. Out. Thank you. Chineke gozie. So now Chineke gozie. You can work. For that reason, he gave that instructions and they did not. So thank you for coming. Chukwu gozie. Bye bye. Bye bye. Mama Udo. Mama. Okay. One day Chukwu gozie. I'm na isi Germany now. But these days, in the matter. Bozi Amazima is from Germany, go be Nigeria because of number now. Good tag. So it's Muslim in expression. Privat or privat? Privat. Okay, but okay, man, you know online now. I'm online. Man, yeah, even like some agitated, I don't know. Okay, I just na Joe. Yaurona Mazen and the Kano, Yaurona. You could get home 100% more. Yaurona Mazen and the Kano instructions for something. DOS or authority is saying, oh, now you give me your time because I need to here. A person here carry that instruction because I'm a reason engineer. I'm not the kind of any instruction. How do you know? Yeah, hello, take the matter because okay, now out okay. Nande Kanu near instruction can work on Yenye instruction say ha cancel on here. I personally cancel on Nande Kanu in instructions to cancel. Okay. So that means emoji from there. You get believe the oji. Here na chiko. Yeah, we know oji potrane from New oji from different means. First of all, you were a member of DOS because I might be a different officer. Okay. Oh, so I got my stamp in IPOB. Magana, again, 1 minute. Or the possible so I won't get 1 minute. Brother, 1 minute. I've been on a what a 1 minute. I don't know that they do respect us or organize, but at this talk, I'm going to organize. I want to hear. I'm a mere sacrifice there, and I feel this struggle. So, like, I'm going to put this in not in a try demonstration. In a here, but not a woman, and when you're in America, so that's a million with them. I won't mind any day. Even if you never broke out in Macabia, but you're not struggle up to Gonaka, Ogo. Thank you very much. I cut it off because why did I cut it off? I just get my thank you. I don't need anything. I like it. I just get my okay, get up, brother. A little bit of this show. None na Munich, none na It is show. I've been sure 100%. Mwera GPS na mano na I'm maybe you go to that place. Excuse me. Mwera GPS na mano na ele hega then when they are on this excuse me. Nyegi akwụkwọ m ji cancel all my residency ebe m nọ.
give him the dates at least, or they or God less than 2 years. You can apologize. Why should I apologize? One, thank you for calling. No? Okay, bye. Email. Thank you. So on here I knew. Nso ba nwere wo. Ndị Igbo enweghị respect. They have no respect. Ya wuru na awu mbaka. Ọ ga-asị m na mbịa mana na IPOB meeting. He has no respect. Ndị Igbo enweghị respect. Because Abraham every time mụ na nọ na korona na ihe gbasara Biafra. No me Susahari. Mbaka has no power more than me. TB Joshua na abia IPOB meeting. Nde iberibe pastor na prophet na hanabia IPOB meeting. This boy Orani has no respect and has no regard. So Oborom biach kamana yari akani keshinini why mjima bia IPOB meeting. Ompare. On him and respect for death run, no respect for authority. I talk about warrior, he has no respect. He has no respect. Na my behind IPOB meeting. The first time my wife will be on the city, I put on a may I be there home. I be home meeting. I don't need to come to meeting. I don't need to. Yawn church with 10,000 congregation. Ogasim Nambia, Umreni Ukubasara IPOB. So let me pick this call. Mama one Nechuku Gozegi. Hey, Master Prophet, good afternoon. Ya Dreganama. In case I reject my call. I rejected one because I rejected him. Imano, only when I go, so I reject you on a chomka or that. Yeah, because I reject him. Because I reject him call all like 2 months I get a cookuna. Ndos on up, no whopping my chom, connect me. Thank you for taking my call. Actually, I came on my stand. Maybe I'm a mumbo ibido nekenti. You heard it from the beginning. Okay, Mazen Kanu with the leader of the indigenous people of Biafra. Yes. Yana po DOS. Amam Dahau. Amam onyo Winishinde DOS. I don't think. Agolamahe. Okay. I told me monyo. So now only we can now one my dear. So my mind wona kahana kanunta na go no bioma no do. Kanunta when the best interest of Nnamdi Kanu at heart. And on one day somebody named Kuna Radio Biafra na boya which that man he should not have done that. Insima alone nga trust so basara Nnamdi Kanu agma trust DOS agma trust Kanunta. So but I show him can hear a case of onyaga trust achom ka hanine ka ihe menu gbarabu ka hare mozo because ye mozo agma wu DOS na gbano ha nganno ha wo ha na phone gba ha si ha na asim enwe another instruction from Nnamdi Kanu he change agma wu ha na ala Chineke akpọ ha ni na oko he mene ka account me keke he me yozo Chineke ga akpọ ha ni na oko agma enye ha date ha ni ne ga one by one she ga hopota e wo yozo tie ha there. Okay, I have to now. 1 minute. I love DOS. Yadre hanamma. Yadre Kanunta one Nnamdi Kanu namma. Yechoro wuka ha work together no don as one ka anyị nye ọmamịrị ka ọ bụ ụfụfụ ka anyị kpọpụta nwanne anyị nwoke na mkpọrọ. Ye nwee simple instruction enyere. Let them happen politics. Close that account. That was an instruction from Nnamdi Kanu. They should close it, but they did not. Hana apparently quite the same thing. There is an instruction. Stop this thing. There is an instruction. I'm not telling you probably. There is.
And DOS knows about it. They did not do it. I can't remember days. God, Erika, and you give me information now. We're saying it out. They knew. They knew it on Saturday. Maybe they knew it on Friday. Maybe they knew it on Thursday. Maybe they knew it on Wednesday. Maybe they knew it on Monday. They knew the same information now. Ruru Kanunta, Ruru ha Nanti from the same person now. Bara Kanunta, Bakaraha. They did not. Is it properly? Is it appropriate? Hey, welcome one. Okay. The only thing there about if over the DOS is not there on my about the I withdraw it. I withdraw it. Because the DOS I'm from Hananya. I love from her. I love from Hotunji love Uchemefo. I love from Hotunji love Asare Dokobo. I love from Hotunji love Ilaha Wazurike. Ndo nobala na-ekwu Biafra mụ na ya dị na mma. But ihe m chọrọ bikon ka anyị rụọ n'ọrụ n'otu obi nwanne correct ya na m and then let me accept na thank you the DOS bikon thank you for your understanding forgive one but all together nwanne biko kume no dagobi adịghị mma. Okay, no, the only thing there about for more imago IPOB structures many people believe in Amazon number put a instruction, no young okay. The final decision. The problem to but Amazon number canon on most of the decisions on a taking, most of the decisions are informed by the dialogue. Yan and DOS in the Lord did impact because people will now be asking, no, Amazon now become no young one they decide the name in IPOB. No. People should understand that Amazon now become do not take any decisions without sitting down with the Directorate of State to form that decision to make it open and public in the outside. My brother, Anmano, you know, background, okay? Oh, Chineke. Okay. No. Continue. Okay. Sorry. So, unfortunately, Amazon Nnamdi Kanu now available, based on the circumstances, and able not, but Yama set the DOS up. So that only anything, even if it's not there, DOS can make decision. Okay. Now, on Empolo, on the DOS, DOS on the pan in or the pan, evaluate where that instruction. Yeah. It is their duty to evaluate that instruction and possibly take it or this instruction why we might not at this point go with that instruction. People should not misunderstand me. So the canon of the DOS what to do, and the DOS another evaluate here. All their duty to send message back to him. Then from there, that communication link between him and the Lord. And we're understanding. But in this case, I don't think that there is back and forward messages. It's not something we can conclude. But no, I am concluding. But the Kanu instruction and DOS is saying back that they want to reevaluate it. It's not within the power of anybody to not take laws into their hand and start acting in the position of Excuse me. Oh, yes. So that means DOS now is above Nnamdi Kanu. No. DOS cannot be above Nnamdi Kanu. But they have a duty to evaluate then let's can you okute koya nantune ngo kwesịrị. Now, there is an instruction to close the account. DOS, did they close the account? No. There is an instruction. There is an instruction
to stop this sit at home. They did not 2 times. Or give a minute. Can I get the instruction sit at home to from our leader? My dear brother, I think Gabia Ganonga Komranagi. Abulam Gena instruction. Kanunta acted on the instruction or no. Any the information na lekwe chere chimeku chamwan nebiko eweliwe Kanunta efehegbe jemwete instruction the same thing now, the same way Kanunta geno instruction or the same way DOS geno the instruction, but they did not carry it out. Or the yes or no? Yes or no? That we must all obey. Then, no, thank you. You put channel. Go ahead, one. Go ahead. The KANU instruction, and the DOS refused to carry it out. It is not the duty of Kanunta to play the role of Mazin Nnamdi Kanu. I have nothing to say with that. But yes, but granted, I think in Kanunta make a deal. Hey, guys, okay? You know, make here as a whistleblower. Lekwe here send no me na emene here also. Ihe otum je ghọta ya. Otum je ghọta ya wona instruction DOS nwere. They have enough time to act on it. They did not. Last minute Kanunta blow ye whistle. Ona asise ke gide whistleblower bu. No, that's not right. Thank you. The only thing, my own position, if you can allow me, just briefly. DOS go ndị nọchiteanya ma ọ bụrụ na onwe ihe mere onye ndu anyị, and all ya want set ya up. I know. Even self, Kanunta no way yourself did not have any power to give instruction to because IPOB was structure. It is easy for somebody to just come to Facebook and post anything, or come to Twitter and post anything. But where the issue is about, you have educated me today on these matters. I put in him. Believe me, right now, I'm with more understanding here was IPOB than before. But him one little thing. I love Uchemefo. I love DOS. I love Asare Dokobo. I love Wazurike. Different ideas here. But Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra, our leader remains our leader. Instruction. Why not under him carry out the instruction? No, 1 minute. Zaji Jubiko. Yeah, okay, thank you. Under our leader, your instruction, anywhere or not, I get obey the instruction. But what the duty of DOS? You know what I go? Even if you have not go do outside, you know, you have the hand no one-on-one. I can tell you that nobody anywhere Mazin Nnamdi Kanu DOS in our support. So that means when a government in a government. Even though Mazin Nnamdi Kanu no outside, I'm not disputing that. I'm not disputing. I'm one idona manya. Okagini jurumafo, but don't worry him chokorano ke water. Him the kuku is about principle. Ya wuru na enwere ojejiri ha. Si ha le biko many ihe ụta. Ekwesịrị ihe ime ka ekwesịghị ime. Ha kwesịrị ime ya, but obule mere ya na the account. No. Ha mere ya na the signature. Nwanne hapu ihe obula gbasara okwu. Ha mere na the account. They did not, and that was instruction. Ha mere na nka. They did not. That's instruction. Thank you for coming. Thank you. No, Buluna, as you go to Mazi, Nnamdi Kanu no outside. Something that would have been discussed even within the DOS without I so why are we hearing all these things? Because you are not far.
the Mazin and the Kanu and DOS have worked for many years, and they have always worked on dialogue. And I believe that DOS is working in that direction of evaluating anything with Mazin and the Kanu. One minute. Actually, advice to DOS 1 minute because I DOS advice because this is the best DOS. Hello. And I'm going to talk to DOS, but we thank God. The DOS in Okatono. DOS struggle at Google. Now, it is a look at it because how can you use the opportunity to maybe behind it? Be able to hold themselves together. Don't forget, number one is Kenya. DOS, if you are not aware of what is happening, people who have information didn't communicate with them. But despite all these things, DOS is stood. You understand what I'm saying? Just imagine America. This in a house like and now, you should be with Kenya without DOS. You understand? I'm not happy with that. They're supposed to anybody wanted information. 1 minute. Only want information. I think now opposite inform DOS opposite immobilize so maybe I share those information DOS online. Okay, the model DOS how we continue to see because how I will they have a lot of work to do. You might become a DOS for a very, very long time. We've never had any story. Even on the other end, you're saying we never had. Are you a member of DOS? But I said they never had any issue. Okay. I'm not a member of DOS. But I love the DOS. In fact, DOS here now, so men is all men is we must appreciate them. Without them, Biafra movement is nowhere. Okay. And we must all understand that they are also humans like us. Thank you for thank you for educating me. But for me, Ghana. Sit at home, Chineke maybe the car, did a lot of violent people. Ghana, nke account, Ghana, him not to become audience boards or instruction. And only of that instruction carry out to the appropriate channel. Mezeyama, and when people are say, okay, I my way, or people are not in a group. Or two, or for example, now ya will him guys, I say, and with this kind of information, I bear through more, I got through spirit, and I bear through for whatever. I told me, you wouldn't win book energy, the means of communication. I don't know come on advice because so all your trouble information on nature. Because on your black information now, no, they name when ya wouldn't know WhatsApp group call. Apo WhatsApp group call. Say, Lequin Yonishi Guara Okuru, Lequin Okuru. I say, Kanunta. Also, Panum in here Yagara Nde. Nde, Lequin Hambara Kanunta. Beacon, Lequosi Ejiri. For me, all to opposite KG I didn't win these cows because I didn't need it here. We don't need it. So one day, I don't know he could become 1 minute on one end of more again. Kanunta. The morning the Kanunta go all 1 night will take off. Don't hear me to go to the chance and what they're
you know, about 2016 or thereabout, 2015 to 16, I made protest, you know. Nnamdi Kanu is very precious to us. And I follow the statement you put out because of the exam and all that, you know, why I went back, the freedom of a leader is more important than any exam in Biafra land as it is today. While we are ready to do, we are even ready to kill to see that Nnamdi Kanu is free. But we hope we don't go in that direction. Yes, that's just our prayer. But what my advice to our brother KANUNTA is, do not give the impression, because people have been saying over time that IPOB is a family business. I don't want him to give the impression that IPOB is a family business. And I've been happy that DOS have been able to also prove to these people know IPOB is a family business. They have been able to prove it with this event that happened, that IPOB is not a family business. Our brother KANUNTA can play a role of a brother when it comes to the issue of the struggle. And he has to also find a way to understand that or our leader to, you know, deal with the matter, not him himself. All he just need to do, is to keep reminding them but not just going forward to start putting out statements, because at the end of the day, but we thank God that that understanding and I believe that we will all learn from whatever event that is happening so that we build a better future. Give more opportunity. You want contact in the DOS become make a hamana na happen here born a name. It doesn't matter no but they at fault. Ka ha work all together. Ka anyị ghara iwere nkekara akwa anyị shino bịa na asa ya n'eji. Ha arụkọta ọrụ. KANUNTA ama m ya for 23 years. Echehụ unless m onye mana ya nọ na onye IPOB mana ya nọ na for a long time. Echehụ m na o nwere ike m ga-trust so much than somebody mana ya ama for 23 years mana na ọ ga-atụ ashị. O nwere ka ọ ga-agba gị ihe megene. But ọ ga-atụrụ na gashi ya ga-agwa gị kwa ọ ga-agwa gị exactly information ọma. So ama m KANUNTA anakwana m ihe ị gwara ya. I wish na ọ ga-egere ya. So let them no they have to work together. Let them work together. So gwara akwanụ ndị na iwu oke ndị because otu ji na-ekwu okwu ọ dị ka nwekwara insider. So I'm not insider in DOS, but I'm an Okulu DOS, I'm an under DOS, and whatever DOS says is what we take. Okay. Every IPOB around the world. DOS are above the people are not following DOS, people are following Nnamdi Kanu. You have to understand that. People are following and that's the way it is. Nnamdi Kanu instruction, DOS should follow it, should carry it out without politics. Mama Chukwu thank you for the opportunity. Thank you. Olugi the calm and wow. Yeah, one day ministers or na Biafra bia. But before kwa emege ministers, as one gije wura guishi do ishi. Igatokwa. You can mention out him. I say, I got Butregi, Abunshi, Kamadio, singing a Biafra Bena. Natural key would Jimmy because naturally make a minister or governor. Why not? So that means any guy Gunshiko would do, you get with Jimmy. Thank you, Madam Chileke, because you go to Madaka. Okay, thank you. Only one of 200 missed calls. Chineke, Mama, my brother from Germany with 118. I'm up immediately. Mama,
Udo. Hello. Ya adịghị na mma onye nna ihe niile anyị adịghị na mma biko at the end of the day achọrọ m ka ịghọta na before gị ekwu ihe ị na-ekwu adịghị m against DOS achọrọ m ka ha niile work all together but ihe m na-alike iwu ọnwụrụ na enye oji which I know they nyere oji ha hapụ ihe a gwara ha mee na-eme ihe ọzọ o mee n'ugboro abụọ ya eme akwụla ọzọ ihe wee ebe nkụ n'ime ya ọwụhụ na maybe probably 100% emene ihe na ke akaụntụ emene ihe na ke sit at home ha emeghakwala ya ọzọ nwanne ebe ọbụla echiri ji batawa chukwu gọzie gị. Hello, Master Prophet. Ana m ana asị m batawa nnọọ. Ndewo. Ana m ihe you know. Go ahead. Okay. Another me and question you know. Go ahead, one. Okay, I need to go for. Go ahead. Okay. And was something in talk. Some people are not to hear. Kahawata and Kamatala question I do very simple and you need to be very simple answer. All that they will information straight from OEC would have sorry. Or the moment can equal host repair can they use as full lawyer? The answer is yes. And what the hell about what's like this after IPO they will command and control. And this command and control na oburu na ya meta na asị mara ihe na-ekwu oburu you oburu na ọ bụ eziokwu ebe ahụ onye isi siri kwuo ya ka ị ga-esi follow ya mana ihe ndị chọrọ ime ịrụta tụziaka nwa obere ihe enwedị mwachi nọ na distin bụ isla emele nke izizi mee nke abụọ ịnụ ha eflotucha that order onye isi ya Obrona history Obrona only see that order. I be supposed to follow that order. But in Manala, Adela, Etua, this say it's problem now, you know. There was certain things, maybe in the information I brought to GOS have to let China say, and the Yamina didn't put here now, in Uzi GOS is Zigara, Unisia. Yan pet near Patra had you regaga any hope. Because you know, I'm no. I don't think Nahaji that Ojin, but Asian Mba, a cookazin na Ikekwe asking the Asian Hoji, they didn't, not Ikekwe. Asian, when instruction close the account, they didn't. When instruction don't do this thing, they did not. No more Ikekwe. Yes. Which under number or which under command and control. Which under command and control they're supposed to obey that order. This is just like Yango Wogala hammer on or pro panic. How do you suppose he made that only system? Mariam Yo Zona Payabo or pro panic who has the Garonian Suzy. Kovatoria sit. Adepaga mama, lekia patra IDG gaga liya hiku. Ika bomaga magazine is oja mobility ya. Ege uriya patrani ndaji urese nupisi kaipo yi nupisi. Ege uriya patrani haji ure nupisi. Bravo. Nupisi bravo. Mala di truth mala disi. What do you say so mala disi? My opori ata. Maya ogiafa. As far as only thing on now, the only message is your network I know you could go only king when a call in between I know one day hello this
When Anyana no hine ku. Hello. When Anyana no ge. Or the king wage your internet connection or something. Bidoria you could Anyana here because. But I make you. Yeah. What he could before because Anyana here. Oh. Hello? Can you kita? Ubua. Continue. Oh, see you from my internet. Okay, see from your side. Yes, I'm okay. Because here in a hold. I know a kind of my somebody plug in a phone or whatever. Yeah. My When my brother on a gazi of my agama account. Network. My own Network the phone here. I'm gonna conclude on one nebiko. Okay, I don't think nigga way chance. Mama one ne yadrege nama. Hello? Yeah, they will. Yeah. Good evening, Master. When they tete no tete weku. You're welcome. Yeah. The Malaysia. Well, no night tete no ku. Yeah. Nah, I didn't Okay. I'm not going to my master. But when I choose the like adjudicator, say I want to only see the order. Mandy DOX or the suppose you follow the order or not. Pure. They're supposed to follow the order. You get me? So, also not one our that about the DOX. All Nnamdi Kanu created the DOX because I can hear the other people who before. So Nnamdi Kanu say if anything happens to him, that they should follow the instruction of DOX. If I'm mistakenly wrong, correct me. Onwege boss KANUNTA. Otu like we can easily have our own personal love and kindness. Mm-hmm. But if you come in something like this, so my question goes, KANUNTA also na DOX. The name the rejua Yauna KANUNTA. Our leader Nnamdi Kanu, when he is there, give them order as a DOX. If Nnamdi Kanu is not the one that put KANUNTA as DOS, maybe as things happens now, then KANUNTA join them. That is a way he used to play with the rules with those people. Like fact. All the go to Ghana as I am now, maybe I have my own company. You understand? In my company, I have my own brother. But in that company, what I manufacture or produce, my brother may not be capable in that. And once I go and put my brother as a manager, I will see that the company will collapse. You get me? So what I have to do is to maybe find something to settle my brother or to give my brother and employ somebody I know that is capable to do the work. The reason why I'm saying this is if Nnamdi Kanu give the DOX
order. They failed it. The only thing we should know is that what transpired, why are they not following his order? And put them right, because they are human beings. Nobody is 100% good. Thank you, one day. Like is another the main thing, because I know winning at 200 missed calls. The question here, orders of Mazen Kanu, should DOS accept the order or not? Should they carry out the order or not? Yes or no? You could know that they should. In this case, they did not 2 times. So, or them mad that they did not. People too. This thing goes to like you as the Mazen Nnamdi Kanu, the in-law, and the wife of Mazen Nnamdi Kanu and KANUNTA. You know, as his lawyer is not, because it's his lawyer that is giving us information now. You understand? For me, I will say the people that is in charge, not that we are doubting his lawyer, because even Mazen Nnamdi Kanu now have some certain things, because the young lawyer will be cracking on how to deal with Mazen Nnamdi Kanu case. So some certain thing Mazen Nnamdi Kanu may tell him about IPOB, the man may not remember it in time. One day, Isalam the men Ajuju. So can you wear another caller? But Ajuju is a former. They should carry the instruction, and they did not. So here the case of Anya Nojin here, Anya Nojiri, or the clearly the lawyer throw Kwajara has sorry Hanibo, sorry Hano Ibo, how try, but they choose not to. And you could or them. So thank you for coming. Mama, thank you. Ekelenem Chinek and you on your Kunonesio. So here we have to before I tell him, oh, but reason should they, yes or no? Yes, they are now Muzina Nozi, DOS Wuzi, then they do Biafra, which they are not. All Nnamdi Kanu. Any instruction they should carry it out, and they did not. 2 times, they did not. Thank you for coming. One Chuku Gozeri. Thank you. Thank you. Oh, there's somebody now from Germany. I wanted to get that person. Okay. Mama, after you, I'm going to contact the brother from Germany. Mama, one day. Hello. Somebody. Oh, there was somebody from Germany that has called a couple of times. I don't see his number. Okay. Mama, one name from UK. Hello. I'm picking him. You're not saying anything. Okay, again. I'm going to pick him. Yes, brother from Germany. Mama. Hello, Master Prophet. Mama, ya drega namma. Achobrom yepo achikiba. Yeah. Yes, I'm your face, but I'm your name. I'm a me okay. I want to be name for this. Name for this. By the grace of God, I am prophetess. Okay. Germany. How long keeping in Munich? It's been about like 5 years. That's important. I'm gonna go for. Okay, no, Ibrahim, no. How long you go to Munchin? On a Munchin, okay. Na Munchin, I think I'm Munchin. No problem. DOS. DOS. Yes. Okay.
DOS a question if follow instruction ma na the can or not. So you instruction. Then go ahead. Ma fanya you are direct by the grace of God. Onye ọrụ Chukwu nke abịa maka ego likewise me. So abịa nke anyị bịa nwebe oge ahead. So ma fanya ọfụma mega ana m edibere mgbe na-ege na akụga mgbe mmadụ na-akọ. So ihe mere mbụ na like ife ịjụ biko jụkwa dị nyere ọgbakọ n'oge enwere gị kọ. Now enwere information anyị na-aghọta na enwere instruction enyere ndị DOS for the second time. Number one, account. I see her stop that account. Number two, her stop this sit at home. 2 times they failed or the appropriate. Okay. If you do now these instructions is from Mazin and the car. Yes. Then DOS. Yes. Okay. Now, no, I said there is an instruction. I'm now talking to you now. I get what prophet come. Then maybe there is an instruction. I say maybe anyway instruction stop that account. Don't do anything with the account. Close it down because then they are in charge. Close it down. Any instruction. Stop this and sit at home. 2 times they did not. Or them. Okay. Or the hemma. Mani you papa time can 1 minute. Case I said the rest. Or the hemma. And then even the account to bona. And when they pay the account to what you chop utana. Nke na-asaklet mgbe a na-ekwuta then mecha mgbe Chike dozie m bịara mee announcement DOS head mgbe ha wepụtaziri ma nke Simon Ekpa wepụtara ma nke one young guy na-akpọ Prince Darren wepụtara o match ya na nke ha nke Chike dozie m na-akpọ nke nọmba that day because I'm a watch I'm a follow all this saga that time. Then when you notice here, as I go you ask for not the home, make us even make. Then when you notice here, number one number, the wrong gonna do. In the bank, I like it, they go by me. Or you gonna have to have just had I got wrong before I jump into the conclusion. So notice your number the wrong, one number. The wrong and then keep post through. My wife post through. Yes, so instead of 8. So one, the original one of the 8. Then all that I need no fit, but I mentioned I'm not chopped that could be the reality of it. Because we can't know ya go real get 8. Because I know my like conclude on the based on the spiritual man by the grace of God. So I don't know what I do this thing in Kita. Nanka have no fake. On Gabu 9, my family channel talk on Gabu 9. They will do Gabu 8. So if I take the telephone, now this is the problem of the account. 1 minute. So here the account number. For example, the account number under the 18, the last one, the wrong, which in Kabu 8, in Kabu 9, for example, then those both accounts are 1, and with a mistake on it drain. So those both accounts are 1. So now you point out now. The account, question with the right account, with the account, then get presented to them. And the account DOS present the account the in support of or against the instruction of the leader of the indigenous people of Biafra. Although you couldn't go now. This one DOS is it
endorse or can you not wrong? I think na the place I know na place you were spokesperson for Nene or for DOS. Because he not okay. Yeah, when 8 digit. The last one, nga a day and 9. Nga a day those two accounts are. Only here green, my wife who posted one day on a video. I don't care. Call Abunai, my cable 8. As long as na 17 March with the other one, or just one, having one account. And when bank account owner, you would only the last number will different. And when here, so now him na chiko wana both that account are fake. Or kwesere na nene anya si na account will fake and DOS will be na aparedi. Okwesiri ime na is an ajujoke. Okay. Yeah, we him choro. Yeah, ehuna DOS o nene anya kanunta hanida umunani. Let them work together. Master Prophet, you're not Jozo. You might want to tell Ghana. I just trying to. Oh, wait, I can't now, I can't Ghana. Now, any information that any instruction to DOS, I see him probably. Any instruction. Share what the same instruction to Kanunta. DOS did not act on it or the proper. And when I had time, I told you how many days when I had time, it deliberate. They don't need to deliberate, they just need to go and turn computer on, change the narrative, but they did not. So them that's enough. So Ogochana here. So Kuzie na. Okay. But because I'm not here by the grace of God, last year, I will repost it. If I have no matter. By the grace of God, since I'm using my IPO and Biafra of the before I'm being a book, I say, Chineke goes to Maka, Proton Python, that's maybe 1 month before Proton Python, that's I'm afraid there. You can see it live, the time, the date. But God has shown me that thing of Proton Python 4 months before. Yeah, 4 months before. It's in social media. Oh, I can just say, I'm not sure my prophecy. Okay, thank you so much. Maka, we don't like which is the phone of the no, when we found it, Makana, the government, Nigeria, you say, all my message here. 1 year or 2 years or before, which is a very good year, Egosigonia, and the Egos to Barania. Mazin Nande Kano, before Mazin Nande Kano, this is the war of Katana, Kenya. I saw it and they posted me. Makam from being a single for maybe 1 week and 1 year, and I saw it, and then we know they will that it will be in collaboration with the Nigerian government. In one video. In one video. Twitter and how they post Twitter. I'm like him. All the attack, terrorist attack. And they are in collaboration with the Nigerian government. And then on date, then on July, before July 19, either 17, and 19 July. And then more especially 29th, that day announced 29th of July, I had a news. And came over and again, and I'm date. But I don't know when I put a name, cha-cha-cha, like then when I'm kind of free. Wow, and yet in the Python dance, yeah, now I have
But God will rescue Martin and no one escape. I said it 4 months before. Many people it's all mention send the very last year. Because anuma the pastor and the Christians mere me here. Na I'm not a pastor. I'm not a pastor. But ask him the Christians. Okay. The Christian na ni honey ne ma the Christian na yeni ne mene hase na ha the man the kind ministry and I try am ho be do. Then aputakwala m ko the month we ga aputa. No ga aputa so month na 2018. That month, that month aputa that the hope na IPOP family will rejoice this month that one man can come up. The thing that powerful, I'm happy. Because when I after 25th of this year, they are also supposed to put an had denied and this GSA we have obtained a course. When you're going to know latest one. Then when you're on a neighbor, I have to go into spiritual realm. And then 27. That 26, I went to I went to the DSS camp. I meet him. It was then that I now get every information. And then on 27 morning, I came up. After video for that one. Yes. I'm gonna like shut down. Sit at home. If I'm not you guys I'm not a lawyer. The lawyer, also lawyer, don't have to go to Madam, yes, it is simple. That is information. Information. And when he wrote it. So then, if I know the no one's in the kind of for me, ya wona ode here sin na enwe instruction no mege as if lawyer puge then ayaja aka na agbo ewu so another thing did the confusion and they again not go too close. I think got 2 days or whatever. So now you know all the great close and then I'm get blame with DOS because my other mamas in the kind of lawyers no see has here KANUNTA or why no but I'm DOS now don't know and I open up DOS then otherwise that just lawyer put just KANUNTA those is DOS or and within that short time. I will tell you because I have to be sincere because the second open my mouth and can say out here. Then one you don't have that at least even Christian before it was him man. Oh yeah, that Holy Spirit of God is not of confusion. Oh yeah, have your poor. In this time, no confusion covered at this movement. One okay, dabra nanye. You confirm na ya wuru na any DOS information to shut their account down. They should shut their account down. They did not. Ya wuru any information to stop information to shut down the sit-at-home. They did not. So are they good? Thank you for calling. One Chuku Goziege. Kamle my hende ikuke onwejoku because I know all this idiot na onwe ha pastors no mo hende also. Any name which
No problem. No problem. One no problem. Thank you. I'm watching it back. Thank you. Bye bye. Yes. Bye bye. One nani okay. Ekelenem Chineke. One nani from England. Hey. Hello. Mama. No background because. Okay. Master Prophet, I'm Daniel. Munagi one. The leader of the indigenous people of Biafra instruction. Number 1, to shut account. Number 2, to stop the sit at home. DOS. A question here carry out. Yes or no? That is just the thing. So then much more on your answer. Yeah, I'm not very happy. But in the oh, so always you want to be a man. Okay, what's the bot? Shineko can you? I'm going to get a bot. Indeed. Ngano kumeno one no. Aha, everyone married again to Africa. And American. I'm going to move the Wapoga, where parallel to them para. I'm going to get again to the one of the Mumbo. And to go to the action, you have one and make it so dark there. Then the reason for this, you know, that is not to be a single can the 4 guys already normal up there. I want the best you put it on or the KANUNTA KANU also on that margin and the KANU. And the one location record now she like a margin and the KANU record. Then if you can have to see the foundation, or if I did program came in the shop, margin and the KANU or Yaga. Then the next day, I was 1 year to call down, or did the account of the accounting money get to the end of the Capu glass. I think Capu Potrano. Then I'm talking about 1 year look at that, there could be a question or who will not be margin and the KANU. And the lawyer wanted the DOS, the bigger margin and the KANU. Or the KANUNTA could be part of man, always kept KANUNTA. The DOS is Makayakita. It's a lot of man and the DOS for in fact, now, thank you. Jugagaji, Buana, Ijonam Ajiji again. Nobody for that. Him and no one now. Okay, again. The answer one Mazen and the Kanu and DOS information sent them a message, and it came to pass that they did not respect that order. He flowed to it. Yes, that is it. I told me other things. I go then I'm not in that position. So let's move on. Now, first of all, they have information, they did not carry it out. So, and the information went directly from Onye Jukure, Onye Kozoji, or no KANUNTA Jirihoji, Lepehasim Ngwano. Or now somebody Jirihoji, Jekwe KANUNTA, and they did not carry it out. So that means, so, if they are saying, oh, Nande Kano say, or won't hear me, Nande Kano, no, for you do as a no, I got money on. It will not happen like that. And millions of 99% of the people on the IPOB better, not because of DOS.
Okay. You have to understand that. No. Achọghị m agba arụpụ. Ajụjụ m wụ ahụ ajụjụ ga-ajụ m. Ị na-akpọ from England, maybe ọkwa nnọwụ ndị agada gbachiri ụzọ ahụ. Ajụjụ m jụrụ gị wụ Maazị Nnamdi Kanu nyere instruction 2 times. Bank account, they rejected it. Secondly, sit at home, they rejected it, or the proper, yes or no? Then I never was in here also to discuss. Kindergarten. Those people I know in a kindergarten. I instruction what to do. They should do it. They did not do it once. They did not do it twice. Then that means yeah. So that means guarantee. Then that means Ndigo believe that Maazị Nnamdi Kanu should disregard whatever rubbish. Thank you for coming in. Email, thank you. I have to cut you off. No. I told him I'm not trying your job. I need to one mama. I come like, okay, you are back again. Udo. 30 more minutes. I will go for lunch. Oh. One mama. Anyway, get one guy drop. Wow, 400 missed calls. One of my brother called from United States. Come boy back. One minute, please. Come on, our brother back. He has been calling since. Going here now from Belgium. Okay, then let me answer another caller. I called our brother from the United States, but it's not going. Then fine, let's pick this call. Mama Wanne from Belgium. Mama. Hello. Wanne Adrigan I'm myself na the background because. Okay, but then I'm here to I'm okay. I told him more guys who there like this. Actually, confirm. Maybe after program guy, we keep watching back. Then guy career privately. Number can be a Kobenya. No, Emechaga watch him back after the program. No. With this number, guy go there. No, or direct line or WhatsApp number. No. Okay, good. Thank you, Mama. Thank you. Now, Mama Udo. Hello from Nigeria 234. Hello. Hello, good morning. Mama Wanne, Locho Nomina na Biafran land. Udo, the master prophet. Ya Mama. Okay, no kwala kama na gukuo. Ngwano, thank you. Kuweno. Achọpụtara m na abịa ajụjụ, achọrọ m ka ijugodo m ajụjụ ka ọ na-arịọ m arịrịọ ka m jụọ ya ajụjụ. Ajụjụ m na-arịọ gị wụ, ọjụjụ m na-ajụ gị wụ na enwere instruction given to the DOS what to do. 2 times they did not do it. Number 1, about the account in England. Number 2, about the sit at home. They didn't do it. On here them. How long? Mgbe nwere eziokwu n'ala Igbo n'ụzọ na-abụ. Enweghị ụzọ na-abụ n'eziokwu. Akọwalụ ọfụma. Ngakọwalụ. Na nsego yes na ọdụmma.
onwekwara na dị ọ bụkwa na ọdụ ma onye ga ndị si na mmasị ụzọ na bet nwanne ihe nsogbu ndị Igbo nwere since religion ji bata n'ala anyị nsogbu ji nwezi ụzọ na ajụghị m ajụjụ ejụrụ m ife ndị be ohere ka nsa dị ajụjụ ịghọta biko ọ bụrụ na iwu a n'onwe etiri isi from nna anyị ukwu US bụ n'ọhịa ha atụrụ ịghọtara ife kwuru mana mụnwa ana m efolo ndị nwa na-efolo other platform ndị lọya na-eje ndị lọya je visit last time ha nyere anyị update nwoke mgbe ha gwara anyị maka ife gbasara so that means iche na lawyer ga-anọ na-eji na-enye gị update information for only ndị isi ewere ya gbasara na gị na-eji ga-anọ onye ifili abụ m okenye o nwere ife lawyer kwuru initial the first day ha visit ile ha sịrị no plead for peace amongst us yeah political state nwanne biko eweliwe ha odikedi eweliwe biko oke mgbalenu ebiri anyị otu iche na lawyer ga-apụta nga ya gote ihe niile atakịrị were wuo ya na-eji political thing wụ na ọ ga-apụtasị biko na achọrọ m udo onye ọbụla udo then amechazie ewere fonu kpọọ onye si lekwe ihe gwara onye gba nkịtị otu o kwesịrị ịdị you supposed to know that shelu kịta ikwule taa kịta ọmaka ikwuru kịta ikwutere ọfụma ndị na-enye information a kịta bụ ndị lawyers okay after mgbe eji evisit the first time ka ya gwara anyị maka sit at home otu anụnwa nọ taa mụnwa kwuru ana m agwa ya eziokwu adịma eziokwu last time before the last time ha visit eji wee kwuo okwu maka sit at nwanne anyị anụmanụ go na-aga ebido n'ọba n'ụlọ every Monday because of ekwe ha ka yes all because of akpọpụta ihe ya for the court process mere eji mee that thing aghọtara m I understand now ha kwụcha that thing ekwuo that thing onye ọbụla nọdụ nwayọ ọ na-ale nga onweghị onye na-ekwu okwu ha je visit ya ụbọchị ha bịa confirm ọla anyị na onye isi anyị dọ mụnwe nwekwu mgbe m na-eche uche na onwere ife ga-emede onye isi anyị ife ọsọkwa na ezi mebe mụnwa adịghị atụ egwu ebe ahụ ha confirm ọnọdụ ndụ kwuo ife okwu gasịrị kwuchie mana to my greatest surprise 2 days to today ka e kwuru na Kanunta kwuru initially let me be straight here ọ bụrụ na maazị wepụtara anyị DOS ha nwawo interim gọọmenti ya nwanne ajụrụ m gị ajụjụ ihe ndị ọzọ ịkọgara na m it doesn't make sense now DOS ya wụ na maazị Nnamdi Kanu anọzi here I will not listen to rubbish DOS to tell you yes I will not no I'm just telling you now everybody know na IPOB no there for Nnamdi Kanu not DOS now Nnamdi Kanu made an instruction they did not no don't tell me that everybody onye ọbụla na-atụta ego na IPOB atụtụka ihe because of DOS onye ọbụla nọ na onye ọbụla atụta ego na IPOB tụga ya because of Nnamdi Kanu nọ there ihe o mege adịghị happy ha na-atụ ego maka Biafra ndị niile nọ na ESN nọ there because ha trust maazị Nnamdi Kanu ha nọ there maazị Nnamdi Kanu wụ yenye order DOS kwesịrị ịkarị order and 2 times they did not so achọghị m ihe ọzọ ịchọrọ ịkọ so jee gwa ha sị ya follow the instruction thank you biko ihe m chọrọ nwoke ga-akwụ n'eziokwu dana ịgba m na enwere 2 side of eziokwu that is never true ọ bụrụ na ịmama ọfụma ihe ekwu n'eziokwu ma ọ bụ akparịghị gị ihe anyị na-ekwu okwu ifedu n'etiti anyị nwanne mụ na gị nwanne ihe ị na-achọ wụ ka anyị nwere onwe ihe m na-ekwukwa okwu ya ka anyị nwere onwe inwere onwe nọ n'obi maazị Nnamdi Kanu
Maazị Nnamdi Kanu nọ gị n'obi, Maazị Nnamdi Kanu nọ m n'obi. Ihe anyị na-ekwu na awụ na enwere kume. Ọ ka nọdụ n'obi karịa onye ọbụla. Ngwanụ, thank you. Ụmụnne ya ahụ ị na-ekwu maka ha. Ebili ngwanụ, okay, ka anyị hapụ otu ahụ. Now, granted, 2 times, any instruction, they did not carry it out. Or ihe ọma, yes or no. Happen na enwere 2 sides. Oh yes, also from onye ndu. I will confirm it. And they did not take the instruction. So, because Jegbaha say ha ihe ma akụla ọzọ, ihe ma ọzọ, then the IPOB I got for instruction to replace ya. Because nye ndị IPOB na eso Maazị Nnamdi Kanu DOS. Emene here first time, may the second time, hema ọzọ, then I need a vote. Thank you for calling. Chukwu gozie gị mama. Then here with the last caller. One name mama from Malaysia. Mama, okay, go with the last one. Can you weekend? You need my jolo. Okay, I'm gonna master process in you. One, thank you. Okay, so you have a question, okay? Question the simple. Maazị Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra. Yenye instruction. I see him yaworo. On your instruction, DOS I carry him out or the man. But master process. Okay, I'm not better. Okay, wala bet. I will appreciate. No, I will appreciate all your effort and everything. But like now, Maazị Nnamdi Kanu anọrọ outside. Ihe m jụrụ gị bụ onye na instruction, that means o jiri oji. Omoju ma agbara jie ye, moji Chineke jie ye, o jiri oji. Yes, I want to know. Bịa ya straight, ịgbara ndụ. Zaa ajụjụ yes or no dị mma before ga agbawara ndụ. Na lekwe meshi. Chineke lekwe shishi. Ikwuchana ihe niile. Ọ dịrọ mma mana ọ dịrọ mma but the truth n'ebe ahụ bụ na ndị anyị oge Maazị Nnamdi Kanu nọ outside. Ọ gwara na ọ bụrụ na anyị chọọ ya afọ ya no nwere ndị anyị ga na-ege ntị. That nke ahụ enweghị any problem with that. And ndị ahụ unu ga-ege ntị ga-egekwe ntị. Ya wụrụ na ndị ọ sị na ege ntị egeghị ntị obi ọ ga-adị gị mma. But I have no man like Kanu onye instruction most about yen no. Oh, okay, excuse me. So now, Nnamdi mobile Nnamdi Kanu nyere instruction ha gba nkịtị sị na ha ga-ekpe na ha ma mo ya kwuru ihe. Ọ ihe chọrọ ịgba m na. Nwanne, thank you for calling. Chukwu gozie gị. I have to end it this way. Na ihe na-eme n'ala Igbo anyị arụ ji nọ n'ala Igbo. And that's the reason you see can you latch it to omenala na ọdịnala ndị Igbo because ụmụ nwoke a ga-apụta no, I'm not picking any call than the man from the United States and when one man from US organic then my order back so I may pick another call than this man so ụmụ Igbo ndị Igbo wuzi ajọ ha ajụjụ ha na-agbagharị na-agba okirikiri enwezi onye ga-aza ajụjụ common ajụjụ azara ya a na-agbari okirikiri yes or no. Mama Chukwu gozie gị. Biko picture nọ nga ọ gị onye ahụ na picture ka m tinye agbaba okwu. Mba picture ahụrụ m picture nọ na ihe a ọ gị onye na ya. Ya ka m na-ekwusi na ụmụaka m nọ na picture ahụ. Ọ sị na ụmụaka ebe ta mma hụ picture bishop. Oh yeah. Okay, no problem. Okay, mrazi ma bishop nwere ụmụaka. Thank you, Biko. Bishop bụ profile ike mana ewepụgo m ya tupu ụmụaka bido ya. Okay. Maybe not people previously. Ọ ka na-atụkwa ya nwa ebe no problem sir.
Because okay, guy, what the last caller today? Can we catch me one more that 10 second pa? Because when you went in, Mazen Nandekano in instruction. Or maybe on your instruction 2 times. DOS in this and how DOS did not carry it out on his days. Ọbụ na maazị na instruction o kwesịrị ka ha carry ya out. Ma ọ bụrụ na ha carry ya out, ọ bụ na ha carry ya out, ọsọ ha nwa na maazị Nnamdi Kanu ga-ama reason eji wee carry ya out. Then udo wee dị dịka esi were ekwu okwu udo because afọ ndị na-achọ bụ onye udo dị ka a ghara ime enwe nghọta. N'otu oge. Ọ bụrụ na otu a udo wee dị, ọ bụrụ na maazị nye ọda nke a ga-eme ndị OS wee because na ọ nọrọ around now wee nye ọda ndị DOS nweta the order. Nwanne nwoke for any means nwetakwa the order. Ife nwanne nwoke ime udo dị ife ọ ga-eme bụ oge ndị DOS mpe ka nye the order because n'ọnụ gị ka enyere the order. O kwesịrị ịjụ ọgịnị na-eme ndị DOS ka ọ ga-ajụ, mana o kwesịghị ka o jee na-nsọ the order hapụ ofe ndị DOS aka n'isi jee na-nsọ the order maka na nke ha ga-ewetakwa ọgba aghara etu o wetagoro kịta. So n'ife ọ gara ime bụ ọ bụrụ na ha akarị out the order, emesịa nwanne ya nwoke bụ onye isi na ndị DOS ga-asọt out reason they talk out order. Then within onye ọbụla nọ n'ime ma ihe na-emenụ a na-echezu ka ọnụ ihe kpatara ihe dị ọka ya ọla. Enwere ike ama anụ ọbụna ha esetụgo dapụ wee pis adịrị, mana onye a na-enye ọda onye a na-enye ọda ọya bụ na ọgba aghara dị. Etu ọ bịara nye the order ma ọ bụ bịakwuo dapụ okwu because n'obigo ndị DOS nke ọnụọ from them mgbe n'okwu eji okwu o wee na-ese okwu na ọ dịzị ka onye na-asa bụ two masters. Onye a na-ekwu iche onye a na-ekwu iche, o kwesịrị ka ọ dị otu ahụ. So ife o kwesịrị ime bụ nwanne nwoke bụ Kanunta Kanu o mee uphold ikwupụta datin ndị ndị na ọma na-ekwuru ya, mana ogedo ndị ọ ga-esi n'ọnụ kwapụta onwere ikpọkọ ọgba nkịta ọ hapụ ikwupụta ya osize n'ime na-ajụ ọgịnị na-eme na onye isi nyere ọda na-ekwu ya ikekwazi emesịa ka ọ ghọta risi Petro wee kwu ife ahụ, mana onwe ozi onye ezi onye outside ga-anụ ya ma ihe mere mgbe ahụ ewere okwu obi na-aga maka ya chọkwa ewere okwu obi na-aga kama onye a na-ekwu onye a na-ekwu ike nchọ isi n'ime ọkpụkpọ na ọ ga-adị mkpa ka were Kanunta Kanu ahụ tinye na DOS osonye pabia ka ọ ga-abụ onwe ọda bịarụnụ ha niile awọkọ ọya together. Ọ bụ na ihe mere na-aga ekwupụta data ya nwere onwe ya nọrọ ebe ahụ mmadụ na-erizi ọmaghị kwubi eriche. Nwanne ụka gị dabara adaba, ekwetere m n'ihe i kwuru. Ihe anyị na-ekwukwe n'ihe awụ ka ọ dịrị anyị na mma ka ọ dịrị ha niile na mma, and gị na-enwe gị ikwu n'ụka ka nwoke si na ha nwụ na ha mee ya na ọ dị mma wuchi ha mere ya and gwala ha na ọ dị mma. So olee ihe advice gị ị ga-enye ha fọ ọkụkọ nkịta mụrụ asaa o meziela mgbe ọzọ ya mụkwala? Elee advice gị to Kanunta, elee advice gị to DOS? Advice m na-enye ma Kanunta na DOS bụ na ife ọbụla na-eme na ala Biafra na IPOB a ga-afụ ya bịa n'igwe ka a ga-afụ ya ka a ghara ide ekwupụtazi anyị n'ilo onye a kwuo, mana especially Kanunta ka m na-agwa ọ bụrụ na onwe ọda ọ nụtara pụrụ nwanne ya nwoke mana ndị DOS ekwere ekwe nye ekwupụtazi ya nye ede ma na Facebook ma ebe ọbụla because na ode anya a na-ege ntị sị ndị DOS kekwa ndị bakwu asị na o nwere bakwu
as okay onye ọ na bụzi DOS ka ọ bụzi nye na-enye ọda ọgbaghara ebido ebe a pụtara so na nye ọbụla na-enyeta gị ndụmọdụ onwe ife ọ mụtara nye ekwupụtazina ya na-echere ka ndị dị ozi ndị ọdịnaka kwupụta ya ọ bụ na ha ekwupụtaghị ya emechaa wititem ka jụọzi ese kedu ihe mere na-ekwupụta ihe a ọya bụ isu di anụ igwe ahụ asụọ ya di anụ igwe nwere onye ya mụ ife mere elekwara advice gị to DOS advice m nweta DOS bụ ndụmọdụ advice m nweta DOS bụ na onwe ụdị ife a merenụ fa chọrọ ikwupụta ọsọ mpanwa na onye isi ka ọ dịrị ịma reason take on wee chọrọ ikwupụta ife a maka na ọ bụrụ na onye isi nyere ọda ibe sitadon si kwụsị ya fatụmechaa ụna akụzi ya mebiere bụ ife ha nọ na onwe ha ga-agbakọta wesi wee kadiji meseji ka onye isi within them ha na onye isi asụọ ya di anụ igwe onye ọzọ ama ama so na ọ na-esepufe okwu mbụ ọsọ ọsọ etu a onye isi akọrọ ka ọ ga-emekwa nke adapta nke akaụntụ adapta nke adapta mgbe onye isi na ya ọ na-esere ha okwu onwe onye na-ama ife na-eme ọ dịkwa etu a ha sụọ ya di anụ igwe ahụ so na onye ọzọ ejezina maka onye ọzọ banye na ya onye ka m ji wee si osi ike sitie kanụnta kanụ na DOS ka o so mara ife na-eme wee ghọta na na-eruzinye di ha aka ikwu certain things so na DOS nwe ha mgbọchi advice ode na-abụrọ ife ọbụla mere na ha na-akarị agụgo onye isi kwuru ha sọtụ ya agụgo onye isi ka ha na onye isi ghara ịdị na-enwe nsogbu enwere ha ị ga-ata ha ụta na these 2 times in her instruction they did not carry it out? Well, ma atapụ ụta the reason ma make tapụ ụta bụ ọ bụrụ na DOS bụ ofu onye ma ọ bụ mmadụ aba so na ofu onye na mmadụ aba na ha zuo take decision mana ebelive m agbara m onye fadio mana ebelive na ha karịrị ofu akarịrị ya mmadụ na-abụ ha ikekwe ezuo ha mmadụ ịtọ ọmụọ so na ha ga-onwe infọmeshọn dị anụ ga-esiti ha deliberate enyi ya wee si yes na ọ bụ maka ezi etu a mee ya ma ka ha tụgodie so na mbelive na mmadụ nwere na-anwa two heads are better than one ha tụmechaa na fụ na onwere reason ha ga-esi wee ruo Sunday so na onye ka anyị wee kwuo sị na mgbe onye isi nọ mgbe onye isi anọghị na aka eji ya ọ na-eso ebe okwu pipụl ada ọnọgoro eso ọ na-eso wuti mbe onwe onye na-anụ ya otu a so which means ta na setụrụ ya within them mana because na onye isi anọghị kịta among them ọ na outside then kanụnta nwanne nwoke ntasie igbo ọ gwara ndị DOS mee DOS emerọzie then ofrid eme ofet ojekpuru ụzọ kwuo n'anya onye ka anyị wee sinye emezina ya na ozizi na ọ bụrụ na DOS emere anya rapụ ya ọ na-agụ afịa kama mmee setụrụ aha wuji nta so olee otu anyị ga-eji enwekwana confident in DOS mgbe anyị mana na 2 times enye na instruction they did not carry it? Well, ebe anyị ga-esi wee nwee the confidence bụ na ama nwanne m nwoke ihe m jiri kụwa ajụjụ 2 times ha fell ọna they did not carry the instruction. A lot of time getting more confidence in them. My man, 2 times in instruction they did not carry it out. But 2 times they have carried out. We're only people against it. Anima, I know one the people of integrity. Anima, na here I want to hear ready. So Anima no here would 2 times I say here machine account. Do this, they did not do it. The first 2 instructions, they failed. Even the third one. I see her yeah, this guy, this boy be Sweden. Simon again. Simon that guy. I see her, the world will give him a slot. And I'm into social media for the past 20 years now. Every day I've been documenting my things. I'm about in slot near a channel, near a way, a link or whatever. Broadcasting. Did they do it? No, they didn't do it. I see her close the account in America. Did they support it? No. Hana Bayoko. I see her may sit at home.
Did they do it? Asking her, don't do sit at home. Did they do it? No, they did it 3 times. So it fell on her. So how can we trust them? Carried out the instruction of the leader of the indigenous people of Biafra. Hapu go do your ship maka. I know one didn't know outside. Obio the game man 2 times, 3 times. I carry her instruction. Oh yes, Obraha, Obrafa. So Obio the game man. They have to give us a listen. One name walking. Because Chineke Bulegi, you won't you bow when you Asimna Adhonami Burato. Close the account in United States. Hey, me say the account. Hey, Sonona Bayoko, would request the same number, float away. Yeah, Simon Eba a slot. And yeah, Simon Eba a slot. Hana propaganda group analog heba. Machine here basara. Sit at home. 3 instructions. So the whole instruction and the Kanu has since on the prison, they have not carried that out. So now I dare for the best interest of Nnamdi Kanu or Kanunta. Kanunta and them alone knows in the best interest of Nnamdi Kanu. I didn't dare. I make poor as I can sit at home. Otara mona gi otara. But then when a reason, Anyama ihe transpire inside there. Anyama ihe mene agency na Ogabia court case. Agagwana hoyanya, emechazie, henwe understanding. I may allow people at their hoyanya, maybe something a change, maybe women have understanding, maybe ademana in love with each other in there. So and within this announcement, ye check it, maybe politically or maybe strategically, no ga come withdraw, no a kind of leverage or maybe or this or that. Yes, he have become questioning here. Near a right move because only na ato no nishine na ato nele ihe ibeye na ato na mata their moves. So you feel na ha ya or has become or maybe Oji apata, or maybe Angel apata, or maybe Abunshi Koko, or maybe Abatana Alpha, whatever. Zero G, they did not. 3 times. Or the month. Even if I happen, no easy will say for fair. So based on that, I will say. Thank you. Yeah, you can walk. Chineke goziege na ezinụlọ gị. Na iwu onye Igbo pụtara kwu ka nwoke na-awụhụ ndị na-ekwu ka nwaanyị ụmụ nwaanyị. I'm not insulting you. Chukwu gozie gị. Ihe anyị na-ekwukwe n'ụwa maka ọdịmma ka ọ dịrị ndị ka ọdịmma achọghị m ọgụ ile anya uche m ofe mụ na ya ka nwoke enyi asarị dọkụgbo ana m ekwukwe okwu dị mma gbasara ya waziri ka ana m ekwukwe na-eje lee anya mụ na ha ga-eko mụ na afa ga-adị mma because I'm in the middle of everybody. Thank you nwanne Chukwu gozie gị ya dịrị gị na mma aga m emechi ka m nwee ike rie nri. I may take another call, somebody already on the pipeline come with it, then I close up. Mama biko nwanne agiga with the last person biko the volume biko mama. Okay, Dalo, Master Prophet. Onye na-ekwu biko ewele iwe. Ada Biafra. Yeah. Okay, mama. Nsi ka m kwutu biko asị m na ewekwala iwe. Mba kwuo biko. Oge a eji ekwuga ihe a na ọ bụ eziokwu na gị nwa nwere ike ịhụta ya na ọ ga-awụ oge dị mma ikwu ihe a betere mụ nwa na uche obi nke m na-ekwu uche obi nke m egbule m egbu enwere m ike opinion m na-aga awụcha ha ofu betu nsị ka m kwutekwa ya bịa uche obi ke na-efili m na ọ dịchahụ appropriate at this hour. Ajụjụ ahụ ịjụrụ ihe m chọrọ ikwu na ajụjụ ahụ ịjụjụ just like ndị na-ajụ ya ha sị
ihe mere adịghị mma ma ọ dị mma ya wụrụ na ihe ahụ e kwuru otu o siri mee to me marakwa na onye isi anyị na ọ dị ka onye eji eji o nwere some limitations enwere ihe ndị ọ ga-ekwu ya dịka ọka na-achị achị ya ka m kwucha uche obi na ignorance m ka m meghe ya ọwụ ikwucha atụghị m ya stamp because aga m amụtakwa n'ebe ụmụ ụlọ efiri m onye eji eji somehow onye eji eji because mụ na onwe m ote m nwachiri too na ezinụlọ m nwachiri too mgbe nne na nna m na-agwa amụsị m mee ihe ha na-agwa m ya over time ụta ha chiri zụọ gị ka ha ga-eji sị nne m lekwe mgbe ihe dị otu a mee enwe ihe dị otu a m kwuru ịkwetekwere sọ m kwuru ya ma mgbe ihe dị otu a mee ihe dị otu a ji otu a mee nkwugodi ya n'ọnọdụ otu a ekwetekwere nke ị ga-ekweta lekwe over time m zụrụ gị ịmatala onye m so over time nne na nna m zụrụ m amatala m onye ha wụ enwe ọnọdụ ọzọ ha banyere n'ime ya bịa kwuwa okwu dị aṅaa okwu ahụ obi m agba ihe awụrụ ihe nne na nna m ga-ekwu ya wụrụ na ha nọrọ nwere onwe ha nna m aga m eme ihe ọ gwara m over time ya pụtagodo nsị ya daa dị m ọmị ewere iwe emere m ihe ọ si n'aka m achọrọ m ime ihe hapụgodo ọnwụ eziokwu nọdụ ọnọdụ ahụ gwa m hapụ bikos anya nwa bụ ọnọdụ ọnụ ndị asị hapụ enwere ike anya n'ihe ọnọdụ a ga-asị ya kwuo hapụ ka anyị anwụ ike mee ihe anyị megekweta gbasara Biafra ọ bụ eziokwu na ụmụ si na ọwụ maka Nnamdi Kanu yes maka Nnamdi Kanu and okwu ọnụ ya resonate ga with many of us a na-echetawa ndị ogwu nọ na online na-ekwu okwu somebody akpọ ya emekụta dị consistent n'oge were ọbụwe so ihe a emegoro nwoke anyị na because of Biafra and Biafra ahụ Nnamdi Kanu started with a movement that resonated with us. So when that movement resonates, we also pray that Nnamdi Kanu onye ọbụla ga-efolu because he has been Christian. At ihe a na-abịa chọta agbanwe yes I'm not doubting na ọwụ ihe okwu but ihe chọrọ ịgwa bịa akwụkwọ ihe o kwuru we have taken decision to ịgba nwansa ga-agba ọgụ ka merịrị ka o jiri kwụ nwansa Chineke yes achọrọ m ka ọ na-agwa anyị na-aga ya na-agba ihe ọ ga-ekwu ihe na-echi ya n'egote ya maka ịmaịtị ya ihe ọ ga na-ekwuwo nne mkpụrụ aka lọhụwa na nsogbu anyị beti na onwe ka anyị gara abịa nwanne m nwanyị ụka gị mara mma ụka gị niile mara mma ụka onye machara mma ana m ihe kwuru ọkwa mana now the decision of cancel the account from America no o mere that decision under duress na DSS o nwere ike ha agbali ya mechie account ngwa cheregodo so decision inye Simon Ekpa a slot DOS wepụrụ osisi narị ya n'ike ya sị ha nye slot. Okay, thank you you mention nke ahụ enwere akwa na according to one of the officials but part of member but I'm trying to become a member and what I'm learning from them that the DOS online training IPOP and everything and expect now it's mandatory for them and on that online training to me training enwere ike n'ime training ahụ a ga-enyecha protocols a ga-enyecha procedure Simon Ekpa na-eme broadcast ya all along and all these things as a member of ndị IPOP enwere some reverend ma ọ bụ some ndị shiri echichi dị aṅaa ha bịa ha agwa gị sị they cannot take oath because they have taken oath never and never had taken oath first not the prohibited na ha wa ga-abịa so that what their oath
So I'm going to bring out now that training in procedures of the training, whether magazine, yes, only slot, no matter what. Oga sign akwụkwọ ama oga sign akwụkwọ because I remember the DOS for a quote I'm gonna sign. But now the car sign on paper with a slot. Doesn't mean that Simon paper just was all protocols without observing all. 1 minute. In a cook like somebody wanting top information. Now, the first time I know on Radio Biafra, mbo decline na platform so na asi kenye na someone epa ko uruzi director of radio or whatever, the instruction was that the instruction in the first place. Auto bullshit ko the instruction. Yeah, the instruction we slot. I say onya agbara. I say here Jay Bonyo okay discuss much yes. I say here a slot. Apama the Ghanaian slot and when on the card or top see all the one I say the instruction go straight. Okay. Go and meet now, this person. One minute. I meet that person work from yes is them the sign. Position to sign. Is not an ordinary person. Maybe whenever be committed already, he cannot accept signing some because I want here because I say follow. You could I want me jobs, man. Oh, bad or advertising the details. I want a quarter even does. I say it got a quarter enough. Let's come over you should go. Okay, thank you. It's Nage one IPOB and the next support Mazin and the Kano 3 instruction they did not carry it out. How do you feel about it? No, I cannot say they did not. They did. They did. Don't say they did not because you didn't put out. Gushanam the 3 instruction how carry out. In this thing. You want how it is working. Keep it until letting them the candle comes. We will now. Sorry. I told them any katakata him to the no Hane menye ha na-eme ya onda anya ama ihe anyị ma wụ naanị gudi ha gbakọ ha akụwashia meke kụọ bọtụlụ ha kụcha hairdress cha pụta na Radio Biafra hey we are formidable we are ke nye ihe m chọrọ ịnụ but ọ dịghị otu ahụ ihe mekpere Chineke banye gị n'obi Chineke metụ gị aka n'obi metụkwa na onye ọbụla aka n'obi ka ihe anwụ ike gaa n'ihu ekpere m ka ndị mmadụ kwuru n'eziokwu pụta achọghị m ndị agba arụpụ first of all amen achọghị onye na-ebute ọgba aghara na ihe ihe ọbụla ga-eme ọgba aghara abata we want Bible say united hapụ ihe slave master ahụ ihe onye na-eji gị anya ọrụ ya wụrụ na e nwere na-abụ isi na Amadioha godo onye ọbụla akarịghị inwe sabotu agwara m ihe Bible you see me here nem ga use the Bible wrong igbo si gburugburu ugwe na mba agwara m onwe tradition Bible wụ akwụkwọ ndị slave masters agwara m ihe onye unu buru no Bible awụ our tradition anyị wụ na ala Igbo Bible awụ our tradition Ada Biafra ekelene m gị Chineke gozie ego bidokwa m ụtọ na epikiri m this call achọburu m elere m anya nri m ajụcha n'oyi but maazị che onye na-akpọni might be important now ihe wụ iwe m na agmasị na-ewere m iwe mba mụ na Kanunta 2015 mụ na Kanunta 2015 anyị so lụọ ọgụ gbasara mgbe eji ya mbụ na England and ugbu a the thing is set one again achọghị m ọgụ ndị a na-alụ achọrọ m ka anyị mee ihe n'udo asọ ụmụnne achọrọ m ka DOS na Kanunta work all together achọrọ m ka DOS take instructions to the best of my knowledge 3 times instructions they did not carry it out bank account they did not carry it out Simon Lepa they did not carry it out to change problem and this one again or
ekelene mgbe nwanne Chineke gozie gị otu ji kwuo girigiri ugwu eze ka anyị na-emekọta ya ọnụ na-aga asụ ụmụnne alaikiri m onye ọbụla na-ekwu ihe gbasara Biafra, more especially onye m dị confident in Maazị Nnamdi Kanu, and ya wụrụ na ya anọghị ya DOS aga atụrụ na m onye ga-awụ onye isi. That will not happen. So ihe ọbụla DOS ha na-eme ha megere na onwe ha. Ihe mee na Maazị Nnamdi Kanu DOS aga agwa m onye ga-awụ onye isi. That will not happen. I'm just telling you now. So Chineke ga-eme ka ihe mee ya. Ya pụta n'udo. KANUNTA na DOS work all together ka anyị na-aga n'ihu asụ ụmụnne. Ada Biafra, you nwere your closing thoughts biko. Ele advice gị for DOS and KANUNTA. Advice m biko achọghị m ịlụzụ ụmụnne m, ụmụ unu mebe m akwa, achọghị m esemokwu a unu nọ ya enweghị ụzọ na-esi aga ụmụahịa. Ụzọ isi Enugu ị gara ụmụahịa gị isi ya aba gị ga ụmụahịa, onye si a ga-esi aba gị ya ngwa anyị niile soro osi aba, onye chesi Enugu esi anyị niile soro osi Enugu, onye abịa ụlọ na-asị a ga-eme ka dịka ese ma ọkụ abịa anyị achọchie hụ. Hapụnụ DOS kwugodo otu ahụ ha betara mejọrọ, hapụnụ ka anyị soro otu ụkwụ ahụ kawa ya. Ụlọ abịa hụ na ekewazi ka a mee ya otu ụkwụ anyị ga-aga uchi ya. Biko wedama biko nnọọ biko Chineke biko emeghe mkpa nwanne anyị nwaanyị akụkọ ihe anyị na-ekwu ka ọ dịrị anyị na mma, dịrị nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanu na mma. Nwanne m nwaanyị Chukwu gozie gị for calling, biko ya dịrị gị na mma. Ahụrụ m gị n'anya otu m ji hụkwa Maazị Nnamdi Kanu. Thank you for calling. Wow, that is it. Elere m anya in this place hụ all this comment. 95% of them they're negative, and I would say 85 of them are members of IPOB, and 10% who Maazị Nnamdi Kanu with another opportunity to come to say something. But let me tell you people, I really don't care. You have no like it, comment here. At the end of the day, all my prophecies stand. And when onye ọbụla nọ n'ala Igbo ndị claim no prophet or pastors ndị na-ebugharị Bible na-aga na dibia, enweghị anyone kwuru na anything ya bịa na mmezu otu njikwu oke na-ekwu ya na dokumenti ya na-eme. Ana m asị na agwara m nwaanyị m, agwara m onye, agwara m, that's why m ji ana m agwazi mmadụ ihe nhụ metie na social media. So rubbish nọ na comment, it doesn't matter. Ọ onye buru amụma Donald Trump 2011 owu just na-eburu program onye ihe niile Donald Trump mere from A to B am program gwa ya the universe ya were ihe tinye n'obi ya emecha anya. You can't beat that. You can't beat that. Ọwụhụ pastor nọ, ọwụhụ ndị dibịa nọ, ọwụhụ ndị reverend father nọ, ọwụhụ ndị prophet nọ. Amụma Python dance am buru ya, nwe onye ọzọ buru ya, ndị ọzọ ndị na-akọ etinye na social media that very day, that very minute. Am buru amụma na ndị Nigeria ga-abịa Python dance. Shooting dream, Ghana my YouTube, Ghana Facebook, shooting dream. Check here 1 week to the Python dance. Check here 1 month to the Python dance. Ghana na YouTube or na Facebook, Master Prophet or Yawin Siong. Check here 1 month to the Python dance. Jena one day na ako na how prophet and pastor. Jena their Facebook account or na YouTube account. 1 month to the Python dance, 2 months to the Python dance. Jena ke Mbaka, Jena ke TB Joshua, Jena ke Benehed, Jena ke Pastor Nene, Jena ke Eagle Prophet, Jena ke Nde Iberibe, Nde Kozo. You can't know anything about Biafra. Only me. So, no from first prophet, man na bohum. I don't care. Emelumala. Ihe kwuru na-eme happen. The only one ihe kwuru si Chineke ya eme happen. Asim Nnamdi Kanu agala Nigeria. 24th of October 2018. You got Nigeria, had a boogie. And the honor of Nigeria now. But ya wuru no one nigga. God bia
challenge him, mass and hebupi the next day bupi. You can't beat that. So you believe Ben on Jesus Haringa, first prophet, it's rubbish. All him no could get Donald Trump prophecy be happen. Only men know what an platform here. No, just no Buhari, IPOB placard, Donald Trump, and they only one word in a picture on Donald Trump, master prophet. So this is your comments. It doesn't move me. At the end of the day, as long as no Blabasara Biafra, my word will supersede spiritual, supersede the physical. I just want to change the narrative. DOS Barananda Kanu stop war account from England. Hane Zuzmari Mapota be set the record straight. Nande Kanu say account one yubo mechania onane neneanya wonye yatroso. Hana ebuguari Mapota piakuye. Oseti Hane again. Mapota now. Can I check on Henry Puke? Ambassador, and me chako don't in the next 5 years. I got watch here. I got lay him in the past, and when you get nothing. So I don't even care. And I didn't lay on you. Unconan no for e bigger than the name. Monday one, Monday walk. It I come on no for. Maka home now. Your eyes, your ears, deaf, blind, and dumb. One idiot na mimi saying na mana abia meeting in the IPOB Chineke Proyok. They are wicked one of the Biafran people, Biafran spiritual leader, the most powerful man in the earth. India duru manahana akwaka oh hell Biafra Chineke Proyok. Nguru TV Joshua gasem bia komaka kana oh hell Biafra I get it. But I suck it like a sponge. But again, I promise him, the Queen of Heaven, Nande Kanu, that I will not go against Nande Kanu because I planned going against him. Yeah, and then we meeting one day on Germany. Yes, but me shingabia. This is Mama Kagan. Yes, Nambia that day. One time in the Jambia. Missy Morgan upon us and Nambia that very day. Missy Mamma. That's him. No, I am Yachaka meet here. Or Passionia, Biaquata very time, never time, see a Bianga. Mbiazi, on the Horde Nande Kanu, Abata. The Queen of Heaven, should anyone understanding. Without that thing, I could have made way a long time ago because I am independent. But Queen of Heaven has said, don't sabotage my son. Sim Namona Yakon Masia Mama, I will be there. So rubbish nana got DOS. I don't recognize DOS. Yemen and the Kanu again won't you obligate the runga without me commanding. Even KANUNTA cannot say. The John Mehe Siloconye, I can no chief or no blood no chayam. My DOS or whatever. Oh no, Potranising Hawanishi Yam without more in your blessing. Jebandi believe DOS and Bano Yunku. So, how conspire and the Kanu, honorable Nimeha, do the noche, declare away the leader of the people. Anyway, 24 hours, Yamu, now home, they're working one. I can imagine that TV. I can make the brand Alpha. So, my KANUNTA or whatever, let them work together. KANUNTA should work together. Abapadamia here, work together with them. DOS work together. Ibe, ano koko. Obo wano no na actually. No ni nemocha alabeke. Obo wane when you so come together. Yari apa doteno dominate inside. We don't want to hear propaganda dominate inside. Potano. Chia nochi. Banani oheli Biafra ni heni nere mama. Fine. Dane pota. The leader of the indigenous people of Biafra name instruction
those iberibe DOS bastards. 3 times you didn't carry it out. Now be akranam DOS of Wako. Onye wonishi indigenous people of Biafra DOS. Chineke kpọrọ nnọọkụ. No, Mazi Nnamdi Kanu. Everybody know that this thing. Mazi Nnamdi Kanu decide there, chọrọ a new name tomorrow. Onye ọbụla 99% esoro gị. Chineke kpọrọ nnọọkụ. No na-ezuzugharị 3 times. Stop account. Ha na-ezuzugharị were the same account. Na aparate. Nkwu onye nke megide onye ọbụla challenge m ya nwụ Chineke akpọ ya ọkụ, kpọ nne ya ọkụ. 3 times. Were slot nye ịkpa. Ha na-ememegharị ụmụ nwoke na-agba ashịrị ka ụmụ nwaanyị. Mmadụ ekwesịghị ịnụ ya na-awụhụ. Simon onye ndu si anyị gị were slot. Ngwa ele otu a ga-eme ị nwere this program or ị nwere this program or ị ga-azụta kọmputa ọhụrụ or whatever. Ele otu a ga-eme ọwa anyị ga-azụtara na gị kọmputa or gị ga-azụta kọmputa onwe gị. Ha handle themselves. Ihe anyị ga-awụ dana Simon Ekpa in Radio Biafra. Ụmụ nwoke na-agba ashịrị ka ụmụ nwaanyị na-ezuzugharị na-asọjọsi ọnụ nshi iberibe asụ na-ada ha n'ọnụ. Chineke kpọọ nnọọkụ DOS my butt 3 times. Ha were Simon Ekpa ya wuruwo problem. Were akaụntụ ha were nne ya anya wụọ ya n'ala. A na-ezuzugharị. Well, this idiot na-ekpu okpu ka ishie ya na-akọ rubbish. Ha na-support ya. Now, this instruction abela from the leader of the indigenous people of Biafra, and they know it. Maybe na eji then one year then maybe na instruction ya anya ga carry it out because anya mama. What are you saying? Lawyer that he must give those instructions. Happen about upon name. Ejoku and Akum Nejoku. Man Paregam Mana Paregam. In the next 10,000 years, my word will still be there. As long as I get one deal, unless man latch them back to the gods of the land, no latch them back to the gods of the land, I get one. No, this stupidity of Christianity and Judaism and Islam, then again when Dibo also. But then when Dibo, Okum Ga with a testament. And that from Nezioku. I don't care about Kanunta or whatever, although he's my friend, although all from him, Kamji, one, hey, one day go on Manama and all those things. Chineke Mebere, Queen of Heaven, I like him, Mbayasi, go ahead, Chineke, and him, Agozium. I really don't care. I don't even know Nnamdi Kanu before. But Ochoro ka ndị Igbo nwere onwe. Because ndị Igbo nọ na bondage. Ndị Igbo nọ na spiritual bondage and physical bondage. Spiritual bondage Christianity nyere ha na this stupidity of Bible Chineke kpọrọ ha ọkụ. Ewere omenala. Hapụ omenala meme omenelu na-abụgharị Jizọs iberibe were mmụọ nọ n'ala ha mebisha ya. Onye mere eji nwe gide aga agba ọzọ bịa na akọrọ na rubbish. Ndị DOS ahụrụ m nna n'anya otu m ji hụ Uchemefo. You might think that Uchemefo is your enemy. It's not my enemy. You might think that Asari Dokubo is your enemy. It's not my enemy. You might think that Elahia nke asi Brunego is your enemy. It's not my enemy. Wazirike. I'm independent. And I'm Nnamdi Kanu inside or outside. I'm independent. Work together. The only person who stands with Mazi Nnamdi Kanu. And no one instruction on you. No, na Bakediala. Maki Obobano, na Hega, Crumbs got her and no. I will not stand. Mason or somebody because somebody named Thompson. No, ham na Radio Biafra before. No, but no, ham one idiot to Chineke Rock. Maybe this idiot to Corona, but I name him insult. The most powerful man, me in the name. Na oba ham na Radio Biafra. Omonagade, that Mariam Chineke or knock.
N'achọrọ ka m bịa soro nnu na-arị aka n'ike na-eshi n'ime. Achọrọ m ka KANUNTA ya gere KANUNTA na ndị DOS work all together as family. One of our brother kwuru sị ha even KANUNTA bata na DOS ka ha na work all together. Anyị achọzighị ihe na all this gossip and propaganda. Ka ha work all together for the betterment of he that has the best interests of our people at heart. Learn decision o take because of ụmụaka ga-ele exam. Because of that, can you happen to sit at home for the best interest of the people? People out here. Yeah, that is so simple. Follow the instructions. This the DOC believe the leader in the instruction they carry her out. Only they follow your instructions. Chineke gozie nọ ya dịrị na mma. I'm here 80% negative things in the weather was from members of IPOB. 20% when they hate Ikure and the Kanu. So honey, I join the Koreka. Overwhelming hate towards me. At the end of the day, those that hate Nnamdi Kanu, they hate me because they think that they feel that Nnamdi may protect Nnamdi Kanu, which I should, which I must. So Chineke gozie. Can my prophecy already come to pass? Can the leader of the indigenous people of Biafra can do it? So that can you know no under negotiation. Ekele Sabo neighbor. IPOB name insult. At the end of the day, I'm the most powerful man in your Basra. The more you recognize the gods of the land. Or the Chinese behind Nacho. Chineke Kosien. Divine Mother Bika. Hinigi Ajono Mama Udo.